mmiri si ka arụla ụzọ unu ọmụ na ọta ebe m na-aga ugbu a nke a bụ ọnatarachi ọ nọ n'ọrụ ya ya mekwala ka agụ nwa gbochi ịga ebe ị chọrọ ịga ghọtala were ihe mechie isi gị gawa ebe ị chọrọ ịga maka na ọ bụrụ na ị were mmiri a na-enye ihe nkụdo aka mgbe anwụ ga-apụtakwa ọbịa chawa ndị ike ya ahụ ị ga-ejikwa were mere ihe nkụgide aka ya wee bụrụ ya nọ n'ọrụ gị ka mmiri nọ n'ọrụ ya ka anwụ nọ n'ọrụ ya ka ihe niile chikere eke ka ọ nọrọ n'ọrụ ya Amara hụrụ gị n'anya nke ukwuu amakwa m na ị hụrụ m n'anya mana Enyimba FM hụrụ gị n'anya wee karịa ihe wee bụrụ ya biko ihe omume ọbara ndụ anyị eruola achọrọ m ileba anya n'ebe o metụtara agwa ndị ụfọdụ anyị na-ahụta n'ebe ndị ntorobịa anyị nọ taa ebe o metụtara agwa ụfọdụ ndị ntorobịa anyị na-akpata mana ha amaghị na nke a bụ enweghị nsọpụrụ ha ahụtala ya na otu esi na-ebi ndụ ọtụtụ mgbe ya bụrụ na anyị akọwara uru ha anyị emee ka ha mata mana anyị chọrọ ịrụtụ ya aka enwere ike enwere otu nwa okorobịa maọbụ nwa agbọghọbịa na-ege ntị ugbu a na-amaghị ihe ndị anyị na-aga ikwu ugbu a mana ọ bụrụ na ha anụ ya ọ bụrụ na ha gee ntị wee mata ya nke bụ eziokwu bụ na ha ga-esikwa ebe ahụ wee mụta ihe anyị gbasoro egede ihe omume a n'izu ụka gara aga ihe m chọrọ ka anyị leba anya bụ agwa ụfọdụ na-egosi enweghị nsọpụrụ ọkacha nke site na onye afọ ya dị ala nye onye afọ ya gbagoro agbago agwa ụfọdụ na-egosipụta enweghị nsọpụrụ agwa ụfọdụ na-egosipụta enweghị respect enweghị nsọpụrụ ọkacha nke site na ebe onye nwata nọ ruo n'ebe onye toro eto nọ ọ dị mma gị bụ nwa okorobịa na-ege m ntị ugbu a gee ntị mgbe ọbụla m kwuru okwu gbasara nwa okorobịa ma ọ bụ nwa agbọghọbịa bụrụ n'obi na m jikọrọ ya ọnụ otu ahụ ọ ga-abịa gaa n'akwụkwọ nsọ gị nụ man ọ bụghị nwoke ka a na-ekwu okwu ya ihe a na-ekwu okwu bụ mmadụ ekere eke ghọtala ihe wee bụrụ ya ọ dị mma m na-ekwu okwu maka ndị ntorobịa mara na m gụnyere nwoke mara na m gụnyere nwaanyị ghọtala ọ dị mma chetakwa na ihe a bụ ihe omume ndị ntorobịa eziokwu ndị ntorobịa niile ahụrụ m unu n'anya nke ukwuu unu nwa bụ olileanya anyị nwere na ụwa ga na-aga n'ihu ya wee bụrụ ya maka na onye ntorobịa taa ga-abụ onye nna echi onye ntorobịa taa ga-abụkwa onye nna ya echi ya wee na-aga ụwa na-aga ọ dị mma mgbe a na-ekwu okwu ndị ntorobịa chetakwa na anyị malitere n'ebe ndị teenagers nọ ya bụ malite nnọọ na 13, 14, 15, 16, 17, 18, 19 gbagowe nnọọ ọ dị mma gị bụ onye ntorobịa na-ege m ntị ugbu a ị maara na ọ bụ ihe na-ezighị ezi mana ọ bụ enweghị nsọpụrụ isi onye tọrọ gị atọ ashị n'ala Igbo ọ bụ ihe na-ezighị ezi ọ bụ ihe na-ekwesịghị ekwesị isi onye tọrọ gị atọ ashị ị na-atụ ashị ati amara elekwara otu ga-esi gwa ya onye ọnwụ si ya mba na ọwụ ka o si mee nọ ị ga-echekwanụ ka onye ahụ kwucha oge si ya mba ọwụ ka o si mee a sịla onye ahụ ashị ka ị na-atụgbu ashị eziokwu na ihe ahụ ọ na-ekwu adabaghị adaba mana chere ka ọ lọda ya bụrụ na ọ lọdacha gị si ya ihe i kwuru gbaa otu o si mee nke ahụ bụ ejiri mara nwa afọ Igbo ịghọtara ebe m na-aga ugbu a anyị na-eleba anya na ụfọdụ ọmụmatụ agwa ndị ntorobịa anyị na-akpata na-egosipụta enweghị nsọpụrụ ọ dị mma anọ m ndụ na Facebook anọkwa m na YouTube ị gaa na YouTube gị dee Enyimba TV ị ga-ahụ m ebe ahụ ọ dị mma ngwa kpọbata na igwe okwu anyị nke ahụ bụ 08096660943 nke a bụ 08096660943 maọbụ 07080000918 nke a bụ efu asatọ efu anyị chọrọ ịgbata ụfọdụ agwa ndị ahụ onye ka mụ na ya ịbatala n'Enyimba ịba ala aha gị na-ebe isi na-akpọ ihe ọma onye gọziri agọzi ka ị bụ my baby Ihechi ihe echebe ka ị gakwara nọ
anọ m ya o ana m akpọta ndị kpọgide so enyi ihe chike ka anya gị mere adịghị mma o Chineke nọ n'ọrụ eziokwu ihe dị iche ọ na ha adịkwa God is at work. Ya Chineke biko rụọrọ m ọrụ arụrụ n'isi jedebe ọ na-abụ ụbọchị ọbụla m chetara gị o nwecha ka o si eme m n'ahụ mana ama m na ihe m na-apụghị ime na Chineke ga-emeliri gị nụla ahụrụ gị n'anya nke ukwuu biko nkwụcha adịgwa m aga n'azụ ụgbọala maka dị prezident agakwa m n'azụ ụgbọala ịma ihe merenụ ị ga-eburu igbe nke mbụ n'ihi na ịbụ nwanne m ịghọtala ịbụ nwanne m ntakịrị ị ga-eburu igbe nke abụọ maka na iburu ụbọchị mgbe ahụ ị batara ị ga-eburuzi nke atọ maka na onye Chukwu okike chọrọ imere ebere ka ọ na-emere ebere onye ọ chọrọ inwe obi ọmịiko na-arụ ya ka ọ na-enwe obi ọmịiko na-arụ ya gwa ha ụzọ ihe atọ m gwara gị ugbu a gị buruzie gawazie nọ gwaga n'ihu onye okenye nye nwatakịrị ihe dịka akwa ma ọ shiere ya nri or anything ihe ahụ emebi n'ahụ ya maka na onwe onye mere datị na ebe m nọ so I had to scream at the person ihe ahụ emebi n'ahụ ya o nwere akwa enyere onye ahụ si ya shite akwa ahụ akwụwa ekwesịghị iwere ya taa ọbata ewere ya ga egosi onye ahụ si ya n'ike ụmụ na-eme ihe a ya omebie so kee ka m ga-esi mee ya onye onye mere ihe a no the lady scream I screamed before m gwere se gakwatu antisi alekwa olekwa onye a mere so ọ dịghị mma ma ọ otu echi ọkwa na echi zụọ anyụwa ị na-eme ihe ya omebie gị were ya ga egosi onye ahụ onye okomada ahụ mere gị egidekwa o mebiri onye yiri ya ọ ga-ahụ rie ya mezide agwọ ya na ihe ahụ o nyekwara gị na o mebiri ihe ahụ ihe o mere gị na o mebi na ahọrọ gị ọzọchi wutere m dadie m nọkwara na-agwa ntị na ọwụ nwa akara akwa o asị m ka m chere ya akwa agbawa ị ga-ewere ya ka akwụọ ụgwọ asị m mbara na-eme otu ahụ ntị na m ọgwụkwara gị ya na amadị mgbe o ji taa ya anya m kwụgharịrị azụ ya ọ taala ya nka m chọrọ isi ndewo ihe echi gaa n'azụ ụgbọala biko n'ala Igbo o nwere ụfọdụ agwa anyị na-anaghị achọ ka ndị ntorobịa kpaa nke a na-egosi nleli ọ na-egosi enweghị ọzụzụ ọ na-egosi enweghị nsọpụrụ ya bụrụ na onye okomada edunye gị ozi ya mebi n'ahụ gị gaa gwa onye ahụ agala ga kwụchi ụgwọ ihe ahụ ịghọtala onye okomada ahụ ga-asịzi gị ị chọrọ na igosi m na ị nwere ego ọkwa ị chọrọ igosi m na ị kpatawala ego ama mme na-aghọta nke ahụ na-egosipụta nleli ịghọtala alụ Daniel Ikechukwu ikwube ihe mụ na gị na-eme mana m hụrụ gị n'anya nke ukwuu Ndụbeze Nwagiri ndewo Chijioke Godwin ka ị mere Maxwell Okpabi ise ọ dị mma ngwa ka anyị gaa n'ihu onye ka mụ na-enọ hello Enyimba ọ bụ Chief Philip na ndọkị na-abụ ihe a ga-eji gosi na nsọpụrụ nwatakịrị nwere ike iji onye ntorobịa nwere ike iji gosi nsọpụrụ nke mbụ enweghị nsọpụrụ pụọ n'akụkụ redio gị apụọla m enweghị nsọpụrụ nke mbụ wụ mgbe okenye ga na-ekwu okwu anakwa na-ekwu okwu mgbe ahụ ị ga-echere ka okenye kwucha bifo gị kwuwa nke ọzọ wụrụ na kụtụmgbochikwu ya nke ọzọ wụrụ na mgbe okenye ahụ mgbe ị na-eburu ihe okenye ị gaghị agbara ọsọkwa ahụ nọ ga-akwụchi ụgwọ ihe ahụ ụdị agbata onye ahụ agwa ịghọta onye ahụ sị ya I'm sorry ị ga-akwụchi ihe ahụ ihe dị otu a adị mma nke a meta nkwụsị ebe a ndewo kedu ụfọdụ ọmụmaatụ agwa ndị na-egosi enweghị nsọpụrụ site na ndị ntorobịa anyị dịka anyị na-ahụta ya taa onye ka mụ na ya nọ anọ m ebe ehihie ọma gbapụ ya ọsọ ehihie ọma gbapụ ya ọsọ aha gị na-ebe isi na-akpọ ọ kakwara gị mma ọ dị mma ụfọdụ n'ime ndị ntorobịa anyị ka na-etolite taa rara anyị ahụ ikwe ekele maka mjukene ego gị nwa ji ekele na-awọ mmadụ awọ ọ na-abụdị ikele mmadụ onye ahụ enweta kpemkpem n'ọba ego ya
otu ọ dị ugbu a ma gafewe ka esi m anti Ami ụtụtụ ọma o ọ na-eme dịka kpimkpim bata na ọba ego m kwema ihe wụ kpimkpim alert ọ na-eme ka ọ bata ama m na-aghọta ebe m na-aga ugbu a ụfọdụ n'ime ndị ntorobịa anyị na-etolite taa agaala n'ihu wee na-egosipụta agwa enweghị nsọpụrụ site na gịnị ekeleghị ekele ekeleghị onye bụ okenye ekeleghị onye bụ okenye mana gịnị kpatara nke a nye ụfọdụ n'ime ndị okenye anyị ejirila aka anyị ree gịnị ugwu anyị ụfọdụ ndị okenye ejirila aka ha ree ugwu ha n'ebe ụmụntakịrị a nọ ọ bụkwana nke a kpatara mgbe ụfọdụ ụmụntakịrị ahụ ha eme anya ka ọ na ha ahụ ha ịbụrụ onye okenye kpazie agwa ka ọ ghara inwe ihe ọbụla ga-eme nwatakịrị ka na-etolite ya akparịa gị ịnụ unu mana ana m ekpe nneje kunu moto ahụ onye ka mụ na-enọ onye agọziri agọzi ka ị bụ ọsụdo dere gị nna m ukwu tupu n'iji ndị oyikọta owu anyị ma na ebe 1981-82 ọ dị mgbe agha echefu n'ihi na eji m okwu abụọ ode echeta ndụ gara aga mgbe ahụ adị m tụtụrụ mgbe ahụ ọ na-abụ ọ dị ihe mpa m kara ezi ọ bụ chetekpe m ji cheta egbo bụ na ha fụrụ m ụfụ lantị na otu eji hịa m ọnụ na otu eji hịa m ntị mere ji ime echefu na atụla okpete ogbede nwere ovu eto ekwu ha ọ bụ kwuru masị ya mpala ọ bụghị eziokwu o lọbasị na-eke m ihe ahụrụ m taga adịghị ehi ya ahụrụ m kpokodo m kemgbe ụfụ ya ejighị afụ m afụla ahụ adịghị na m kwuru ọ bụghị eziokwu ọ bụ asị ọdọ dị nka nna m hụrụ m mgbe m ji kwuo ha nna m hụrụ m akpadịghị agwa ka adịghị m mere adịghị m kwuruo ihe gwere nwaanyị n'ihi na ọ mara ome mkpachara m na-eripụla m gwere nwaanyị dị m and o gburu anụ ehi ya na nna m riri egwu anụ ọhịa wee ya bụ ezi ime ozi ma egwere ụtọ obi ụtọ na dadị m gburu anụ mgbe a depụta nso ya aghọrọ m hịa m ntị hapụ ntị ba m n'ọnụ hịa m ọnụ nke nụkwa n'ọba chi ehi ọdọ na ntị amara eruru m ahụ ụfụ ntị ala ọnụ ahụhịrị m ya bụ ihe abụghị m matarala m oke mmadụ kwuo okwu isi ala ọba asị adịghị eme biko ị maala na ọ bụ agwa enweghị nsọpụrụ iji ime ọnụ kelee mmadụ nke a ka a na-ahụtazi n'ebe ndị ntorobịa anyị nọ taa anyị kwenyere site n'aka ndị ntorobịa anyị na ọ bụ ife eze ruo gị nke a ka ndị Igbo kwenyere ife eze ruo gị aka nke bụ na imepe ọnụ kelee mmadụ mgbe ọ ga-erukwa oge nke gị a ga-emepekwa ọnụ kelee gị mana anyị na-ahụta n'etiti ndị ntorobịa anyị taa ya bụ agwa enweghị nsọpụrụ nke bụ agara ikele mmadụ emimie n'ime ọnụ ọzọ dịka ibe ya bụrụ enweghị ekele anadịghị ekele ma ncha aga m asịkwa na nke a sitere n'aka ụfọdụ ndị nne na nna anaghị amalite na mgbe ahụ nwa ha ka dị na ogbede ma nwa ha ikele mmadụ ụfọdụ ụmụaka ọ bụrụ na ọ na-agụ ha agụ ya ikele ọ bụkwanụ na ha chọrọ ịkparị gị kama ọ na ha amadị na a na-ekele ama mgbe na-aghọta nke a bụrụ ihe arụ were nye ọtụtụ ndị nne na nna maka na nwatakịrị na-ekele ị gaghị ahụ ebe ọ banyeje n'ọnwụ ga-egba nkịtị mgbe elu kaba ala ọsa ọ na-abụ nwatakịrị ezọwanye ụkwụ n'ebe na-ekwesị ịzọnye gị hụ okenye ga-akpọpụta ya ebe ahụ n'ihi gịnị ọ na-ekwere mmadụ ekele ka o si wee kwesị anyị ga na-aga n'ihu adị m aga m ewere mmadụ onye ka mụ na-enọ onye agọziri agọzi ka ị bụ gaa n'ihu ya chai o wutekwara alụhụle m ndị ụlọ anyị nwere ilu ndị ụlọ anyị na-atụ okere emepụta egwu ọma ha ebiri nwa ya lakpuo ụfọdụ okere ma ji aka ha akpasịgo onwe ha banye n'ime ihe ndị nwadị bịa ya hụ mgbe ụgbọkọrọbịa nọ ya ga-eyiri bọsas a na-ate papa gai ihe niile na-eme ewu gochi papa ya na-akpọ ihe ha onwe nke ibutuga ala maka ya gwụsịgo na ha awụọla ọgbọ so ha ngodo nwepụta ha ga-elekwa ya data ọkụ ebuso ekele ha makwa papa gai mana papa elekemegenu ọzọ elekemegenu ọ gara mgbute mpiji aka ya kpali onwe onweghị dịka mmadụ ịnọta na ichi ụzọ ọnwụ n'ihe ọma ochi ike ome ka na-adị ebe a na mba ya amụtaga n'isi iji etu okwu ha ga na-akpa ụdị agba ha na-akpa
ọ ga-ebute ihe nsọpụrụ aga ha nọ udo dịrị gị. Udo dịrị gị nna m okwu. Ọ dị egwu ịma na ọ bụ ihe na-ezighị ezi na onye ntorobịa ga-anọrọ ọdụ onye oke mmadụ akwụrụ ọtọ. Ọ bụ ihe na-ezighị ezi na-apụta n'ebe a nọ ọdụ onye ogbede anọrọ ọdụ oke mmadụ akwụrụ ọtọ eguzoro ọtọ. Nke a adabaghị adaba. Nke a bụ agwa na-egosi enweghị nsọpụrụ. Ọtụtụ mgbe nke a sitekwara na ndị nne na nna n'aka. Iji maa atụ, ọtụtụ mgbe ka ị nwere ike ịga ihe na ọ bụ mmemme gị na-asị nwatakịrị o bilie ka ọ nọrọ ọdụ, nne ya ajụ gị ma ihe ahụ bịara ọwụ ihe nwatakịrị ahụ bịara. Mgbe nne ma ọ bụ nna si otu akpa agwa n'ihu nwa ya, nke bụ eziokwu bụ na nwatakịrị a ga-etolite buru n'obi na ọ bụghị ihe ziri ezi mmadụ ihe oke mmadụ biliere ya n'oche. Ya bụrụ na ị bụ nne ma ọ bụ nna na-akpa agwa dị otu a, eziokwu lee gị ọ gị nwa ka ọ ga-akụ n'isi, n'ihi na oge na-abịa mgbe nwatakịrị a ga-ejikwa aka iji kpaso onye ezi agwa ya osikwa ụta mkpaso gị agwa. Ka anyị lelarịrị onye ka mụ na ya nọ. Onye a gọziri agọzi ka ebe aha gị na-ebi si na-akpọ ya ọkwala ụtọ ụwa. Esi m ụmụ dede akpọ madam atọ ụwa ịlọtala ebe ị gara echi anya na ya nọrị. Adị amara. Achọrọ m ide nweta nọmba ụwa odeeti tụkwara ahụ kredit ori ga-adị hapi n'ebe anyị nna ịda ịgbalịgba ahụ. Atọ wiela n'ugbo. Ọ dị mgbe emecha gị bịa na akara nwa odide zibata ozi na WhatsApp na-esi ebe ahụ gbapere gị nọ. Na-aga ndewo. Ihe m chọrọ itinye ọnụ n'okwu ahụ na oke mmadụ ọbụla nwatakịrị na-akparị. O nwere ihe oke mmadụ ahụ na-eme biko ya nwere na oke mmadụ egosipụtasị onwe ya na-enwe okenye n'ebe nwatakịrị ahụ nọ. Ọ bụ obere nwa ahụ okwu nwa ga na-ele ya anya n'isi na-ebu ya anya ma ọ chọrọ igwe ya okwu kpuwe ya anya ya ọsọba idiwe m na-akpọpụ oge na ị na-eme ihe ọjọọ. Onye iji na-abụra m mgbe ihe ahụ ị na-emebukwa ihe m mụtara gị n'aka. Ime onwe ụfọdụ esitara ụdị agwa ndị oke mmadụ ahụ na-akpa nsọpụrụ ala n'ebe ndị okenye nọ. Biko nwata na ihe ya na-akwa iko amaghị otu iji abụra nwa gị nwaanyị mbasị ya gara ịkwa iko ma gbagara ime enyi nwoke nwaanyị ede ịkwa iko nwaanyị nwaanyị mara ị na-ezikwa n'ihe otu ebe ka iko gị nwoke ahụ keki iji abụra nwa ahụ mba ya ekwe ọ bụghị ite nwere ịgwa ya ga-ese ma ọ bụ ihe ị na-eme ma ọ bụ hati ọ bụ ihe ị na-eme nwere iche na-abara m mba. Antị amara nne m ihe ndị a mere nsọpụrụ ala n'ebe ndị okenye nọ. Oke a ka ọha m nọ. Ụtọ ụwa ekweteghị m nka ị kwuru ugbu a. Ekwete m. Ihe mere m ji si gị na ekwete m bụ enwere ụmụntakịrị ihe aha ha ọzọ bụ enweghị nsọpụrụ. Ha anaghị eme nka ngwanụ nwatakịrị dị otu a ga-akparịa onye okenye ọ na-ahụtụbeghị mbụ ka ị ga-esi kọwaa ya. Igwuola n'ebe o metụtara ụmụntakịrị ụmụ agbọghọ ndị ka na-etolite n'etiti nne ha. Ọ dị mma ya bụrụ na nwatakịrị aka na-etolite sikwana na nke ahụ pụọ gaa kparịa onye na-abụghị nne ya maọbụ gosi ya agwa enweghị nsọpụrụ ka ị ga-esi kọwaa nke ahụ. Ekwenyeghị m na ọ bụ oge niile na ọ bụ onye okenye butere mkparị. Enwere ụmụntakịrị n'ihi otu esi zụọ ha n'ihi aka e nyere ha n'ezinụlọ ha enweghị nsọpụrụ nye okenye. N'ihi nke ahụ ọ bụrụ ndị bekee ha sị I beg to disagree. Arịọrọ m gị biko ka m sịtụ na nke ahụ ịnụla. Ndewo onye ka mụ na-enọ. Chai ọ bụghị mụnwa mere. Agara m n'akara nwa odide Nkechi Smart Girl keki mere. Ndewo nọ isi na ihe ọma amara agaghị eme ya n'azụ. Mana idere m aha gị onye nke azibatara ozi chai biko gbaghara. Ọ dị mma Ololo Cynthia keki mere sitere Kumi Plaza wee na-ezibata ozi ihe ọma agaghị eme gị n'azụ nọ. Ọ dị mma nwa ji Ugonna ya fashion sitere ụmụ Ehilegbu Industrial Market keki mere o. Ahụrụ m ozi gị nke ahụ bụ na agba nke mbụ ahụ. Ọ dị mma Ọlịchi ụka egbelu ihe ọjị keki mere o. Michael Arif sitere 86 Cameroon Road keki mere nna m ukwu. Ọ dị mma Akwọma Moses sitere Obegu Ụmụoseke keki mere o. Anyị ga na-aga n'ihu achọrọ m iwetatụ ndị anọ na akara nwa odide ka ọ dịla ka ha bịara nke ha iche.
mkpa mbụ idosa ozi n'akara nwa odide biko dosa aha gị nụ ọ ga-enyere m aka nụ ọ dị mma lọlọ ụmụahịa izibatara ozi na-agba nke mbụ ahụ ọ dị mma the fashion apostle sitere n'Ehi Road ka ị mere ndewo ka anyị na-agakwa n'ihu aka m nọkwa n'akara nwa odide ka ọ dịla ka ha bịara nke ha iche o ọ dị mma o King Alagboso ka ị mere udo dere gị nụla uche alabalaba ka ị mere ọ dị mma Ambassador Genevieve Chiazala m sị ịma atụ ihe ahụ anyị na-ekwu okwu ya taa bụ eyighị akwa kwesịrị ekwesị ejighị ejiji n'ụzọ kwesịrị ekwesị enweghị nsọpụrụ iji okwu ikpu iyi wee na-agwa okomado okwu ọzọ dịka ibe ya bụrụ oke mpako na okomoko na oke ịma aka o gbuola ndị ntorobịa anyị taa ọ gakwala n'ihu wee na-egosipụta ụfọdụ ihe atụ dị iche iche nke na-adabaghị adaba ọ dị mma ka anyị gaa n'ihe were mmadụ agwa ndị na-egosi enweghị nsọpụrụ n'ebe ndị ntorobịa anyị na onye ka mụ na ya nọ oke ọ gị n'okosi na-ekwu ya ahụ nke mbụ good afternoon onye agọziri agọzi ka ibe ehihie ọma uru dị n'eke mmadụ onye ntorobịa inwe ekele o nwere ihe mụtara na ndụ one day one man na-ekele ekele dọwụ na onye eji gụọ ya ogbo gara zụrụ buutu nwa ya nwoke darịsị my younger brother so the day ahụ na-achọ buutu ahụ so adapụ aka na my brother ka e resịrị buutu ahụ so the man akpọrọ polisi de nwụrụ my brother rute ọhụrụ m a so tọrụ dị ọhụzi m nwa ụtọ bụkọs m na-ekele bụ ya ekele so ekele the man ekele o si chai na ọwụmụ a ka adarịsị nwanne ya nwoke buutu ọ si ọmụnwa ọ si that's my younger brother na o kelee nwanne ya nwoke a ma ọ wụọ ya polisi ga-anwụrụ gị na ga-alụ ọkụ gị na polisi ga wụrụ ihe mmadụ ikele ekele uru ọ bara so mmadụ ikele ekele ezigbote uru dị ya ajọ mara ndewo ị gara iji anya gị ahụ ụbọchị ahụ eziokwu nwanne gị nwoke ahụ gara iji anya ya maka ọṅụcha true to God ya aṅụ isi wee to God smart boy ka ị mere Maxwell Okpabi ndewo Chijioke Godwin ndewo Valentine Okonkwo ewo isi na ịkpọpụrụ kemgbe ụnyaahụ ewo ịlọtala ewo Valentine arụghị m ọrụ ụnyaahụ ya mere onwe ihe m ga-akwụ gị ndewo Adịmma Chijioke Godwin Chinwike Clifford alagokwa m mmiri obere mana nka ga-alakwa ọzọ oke Nnanna Franklin esi na ndị ntorobịa agaala n'ihu wee na-etinye n'ọrụ ihe ha letara n'igbo onyonyo nakwa ejije nkwanye na-ahụta n'ebe ndị ọgbọ ha nọ Godwin Richard ndewo Golden Boy keki mere talented mmeso keki mere Chinwike Clifford sitere shopping center ndewo Okechukwu Raymond keki mere isi na ndị ntorobịa ịzaghachi onye okenye okwu n'ụzọ na-enweghị nsọpụrụ na nke adabaghị adaba ọ dị mma alụ Daniel Ikechukwu ndewo isi taa na m ga-enye gị nri ahụ ị na-eri ụnyaahụ good luck Ngozi ndewo Humble Ikra Donald Gracious keki mere isi na iji aka ịkpa ewere enye oke mmadụ ihe na nke ahụ bụkwa agwa enweghị nsọpụrụ ọ ya ụfọdụ n'ime ndị ntorobịa anyị amaghị ihe ndị a na-arụta aka ya bụrụgo na ị na-eme aka ịkpa ị na-eme left biko ejila left enye onye oke mmadụ ihe nke a ị na-egosipụta enweghị nsọpụrụ ịnụla ndewo onye ka mụ na ya nọ onye chai ọ bụghị m mere akwa ya mere ọ dị ka nlegidere anya n'igwe Facebook onye ka mụ na ya nọ Achamara ndewo ehihie ọma keki mere adị m mma o abụ m Jen esi ụmụ ngasị akpọ gị Jenny gwaga n'ihu
biko okwu nke anyị na-ekwu ihe ya ọ ma ezigbo mma ọ dị ka nkwanye ugwu ọlaala eziokwu Chineke ji ga-akụziri mmadụ ọtụtụ ihe muslim ma anyị nwandị nkwandoro eziokwu akwụghịrị a na-aga ọgbakọ ndị ka ịga chọọchị ndị ka ndị a na-enwe oche ogologo a na-eji ha n'ọdụ ị ga-ahụ okenye nwatakịrị nwere ike ọnwụ na o tochara ka onye dịkwa ahụ tata tinyeezi ga-aga nọrọ n'oche dimkpa abịa ruo kama ọ ga-agaba n'ime ka dimkpa ahụ nọrọ ọdụ ụkwụ ya n'akụkụ ya ka dimkpa abịa kọwazie onwe ya ga-aba n'ime ka ụfọdụ mbụ ihe amasị gịnị wụ ihe nke nkwanye ugwu ọlaala a ga-aga n'ọgbakọ nwatakịrị kwesịrị ịnọrọ ma a sị gị kwuo okwu ị ga-ekwu okwu ịnọgide tinye mgbe okenye si ngwa kwuo onye chọrọ ikwu ngwa kwuo ketugbu ọ laala ị ga-ahụ dimkpa na-ekwu nwata na-ekwu amaghị onye tọrọ m eziokwu nkụzi ihe gị mgbe ụfọdụ a na-akpọtali gị be nne ege ya maazị amamihe nke gị o nwere ihe ndị bekee divine wisdom enyere ya ka ukwuu biko Chineke gbazile enye gị amara ozi ịhụkwala amara ụlọ oredi ka anyị were na-amụtakwa ihe n'aka gị mee ha nke ọma biko ndewo gee ntị ọ bụrụ na ị bụ nwata na-ege m ntị ugbu a ya ma ya bụrụ na ị bụ onye nne maọbụ onye nna na-ege ntị biko ihe ọbụla gị na nwa gị tọrọ ọtọ ruo n'ụtọ ya bụrụ nwata na-etolite o kwesịghị ịhụ ọtọ gị anya ọ bụ arụ n'ala Igbo ụfọdụ n'ime anyị ewerela aka anyị na-eme ka ụmụ anyị na-abanye n'ọbụbụ ọnụ n'ihi gị na ihe chi fotere taa biko ka m jahie ọnụ kwuo ya bụrụkwa na onwe onye oke mmadụ nọ nso biko bata kwuo ma ihe m kwuru ọba achị ka ọ bụ eziokwu gee ntị ọ bụ enweghị nsọpụrụ nwa gị ịhụ ọtọ gị anya ọkacha nke nwatakịrị na-aghọtatụla ihe a na-akọ ya na-ele ogbe ndịda na-ele ahịhịa ruru n'ogbe ndịda ịghọtala na-ele ihe nna ya ji ezu ike ọ bụ ihe arụ ọ bụ enweghị nsọpụrụ gị nwa abụkwa na onye nna ọ bụ ihe arụ ọ bụ enweghị nsọpụrụ nwa gị ịhụ ọtọ gị anya uche gị dịkwara na ihe m na-ekwu ugbu a ụfọdụ n'ime anyị na ha emela nke civilization mmepe anya mmepe ụbọchị were aka anyị na-eduba ụmụ anyị na ọbụbụ ọnụ nke a adabaghị adaba ma ọlị nọ ndewo nke a bụkwa enweghị nsọpụrụ ọ bụ onye ka mụ na-enọ Antị Amara Chineke sịsị m kpọwara ehihie ọma Antị Amara ndewo Chineke ụkwala ihe ọjọọ n'ụwa nke a ekwuchiela m Antị Amara jọkwa ime ahụ adọ mma a na-akpọ m Victor m tara m gwara oge akpọ Chineke Antị Amara Chineke aka nza ha mere ihe ezi mbọ ata na fonu Chineke ụkwala ihe ọjọọ ekwu m ebi adụba m mma na-agachikwala bekenela nna m ukwu Antị Amara o nwere ihe ọzọ m chọrọ ihe ịkọwara ịma enweghị nwata mụ na ya gabata ala paseji yọta amasị nwata igwe onye iberibe o mewe nkwa ihe o mee yọta ncha igwe onye iberibe eliji mee ya adụm ya ga-akpọrọ mma bịa ma ya na mmee so ya chi nwere ihe ọdụmma ya na mmee so nwata ru 13 years or 12 years ya na mmee so ya chi nwere so ihe ọdụmma ihe adụnụ mma na ikikarụ nwata at least mmanya bịagolu ya na naanị mmanya so ya site ndị anyị eji kpọ m kwụọ nwa ya ime ihe enwe ihe na-eme niile okwukwụsị kpọrọ mmanya bịa karụ m ụka agaghịzi ihe nwata na-ezi ọdụ mma Antị Amara ọ ihe ọzọ ihe m chọrọ iwe ụsatụ ndewo ọzọ Francis Ọmaga nna m anị esi na onye okenye na-enwe otu ọ dị adị na nwatakịrị zọ ụgbọala ụzọ chai ọ dị egwu Nnamdi Chigbu ndewo alụ Daniel Ikechukwu Loves Nneka Kalụ esi ụdịrị agwa ndị ntorobịa anyị na-akpọ ugbu a bụ enweghị mmụọ ekele na rụkwarị ma mmadụ nye ha ihe isitere cemetery Amaka Lilian ka eki mere Lord Vibe ka eki mere Nwankwọ Messi ndewo isi na ọ bụ enweghị nsọpụrụ ịnọ n'ebe igwe mmadụ nọ wee na-ese anwụrụ ọkụ n'eziokwu mgbe nsọpụrụ ka dị na abụ nwa okorobịa bụrụ onye anwụrụ ọkụ na-adịghị ama
n'ihi na ọ na-ezo ezo wee na-esepụ ya. Mana ụwa nke anyị nọ n'ime ugbu a ime ya ugbu a n'ihi enweghị nsọpụrụ ka onye ntorobịa ga-apụta n'igwe ọha mmadụ na-ese siga n'ihu nne na nna ya, nke adabaghị adaba. Isi ebe ka anyị si na-aga ọzọ maga nna m na ebe ka anyị na-aga. Chukwuma egwu atụ ndewo. Janet Jackson ọ dị mma isitere na ahịa arịarịa wee na-ezibata ozi. Chinasa Chukwuelu otu imere. Chukwuma egwu atụ ndewo. Michelle Jenny keki mere. Favor onye dịka chie ọ dị mma, anyị ga na-aga n'ihu. Nnamdi Chigbu keki mere ndewo. Onye ka mụ na ya na-ịbatala agwa ụfọdụ na-egosi enweghị nsọpụrụ ka anyị na-eleba. Onye agọziri agọzi ka ị bụ. Abụ ezigbo enyi na-eji akpọ ntụka ntụka ịnụ nga ma asị m ga-akpọkọtara m goza na prezident akpọkọtara m ga-agbakọ ndị harawa ndị otu amen nunu okwu ka ihe pụtara egbu atọla m ụtọ. Nwatakịrị adịghị mma ịhụ ọtọ nna ya ma ọ ga-abụ nwa nwoke ndị ewu ahụ nna m butere m tọwel ma ọ bụghị ya ewefukwa n'anya ọ bụ iji anya fiu ya ga-agịdala ịhụ n'ọtọ nna ya ọ dịghị mma. Adị m esi okwu gị wefụtara taa wa ama ike o teela amị akpọkọtara m gị ka imekwa m otiri iji eme mkpọrọ m dị ụwara redio ntụka redio akụbandị tezi bandị ụdana ịkpọkwara m o teela amị akpọkọtara m gị n'owe ọ ga-abụ ka ntị m akpọ ọwụ wee ga-asị la adị onye adị kpa ahụ gbuole ọ ga-abụ onye ga-adị gwa ugwu mee amakụfụnụkwa amị ndị otu m n'afọ nwoke aga esi ya tọmsi akpọ ose manụ gwa n'olu taa lote amị ya adịrịla mma nwakata adị mma ịhụ ọtọ nna ndewo. Ọ dị mma, ya bụrụ na ị bụ onye ntorobịa na-ege ntị ugbu a ka m kọrọ gị ihe mere n'akwụkwọ nsọ, ka m kọrọ gị ihe mere na Baịbụl, ka m kọrọ gị ihe mere n'akwụkwọ nsọ. Otu onye ị ga-eji aka gị gaa chọọ ya. Otu onye pụrụ gaa ṅụọ mmanya n'akwụkwọ nsọ, gaa ṅụcha mmanya ahụ. Unu amarala onye ahụ bụ nkọcha akụkọ a ma agwaghị onye ọ bụ. Ṅụcha mmanya ya bịa dinara n'akwa ndina ya na-ehi ụra. Dịka ọ na-ehi ụra, akwa ya wee kpupee. Mgbe akwa ya ji kpupee, ngwongwo na ngwongwo pụta n'ezi. Otu nwa ya gbara bata n'ime ọnụ ụlọ nta ya wee hụ na nna ya gba ọtọ, ya gbapụ n'ezi gaa kpọọ nwanne ya nwoke si ya bịakwa nwanne ya nwoke si ya ogene ị gara na ọnụ ụlọ nta papa ịchọ ogene ya si ya bịa n'ụlọ n'ihe m chọrọ igosi gị nụ. Ya si agwa m ihe ọwụ. Ya si ya ị ma na nna anyị gba ọtọ. Ahụla m ngwongwo nna anyị. Chetakwa na nwoke a nọ na-ehi ụra. Akwụkwọ nsọ sịrị na nwa ya nke ọzọ ahụ agara ga akọsara were akwa jiri azụ na-eleghị anya were akwa ahụ sachie nna ya. N'eziokwu nwoke a ṅụrụ mmanya laba ka bụ na ọ nọ n'ụra mgbe ihe a mere, mana o nwere ihe akwụkwọ nsọ kwuru. Wee ruo n'ụbọchị ike ekpe, ndị Igbo mara ihe bụ ike ekpe, ya bụ okwu ndị ahụ mmadụ na-ekwu mgbe ọ hụrụ na ọnwa akụwala aka n'ụzọ. Wee ruo n'ụbọchị ike ekpe, nwoke a nọ na-eke ekpe wee sị, gị bụ nwa m nke a hụrụ ọtọ m anya, ikpuchighị ya, gị ga-akpọ nwanne gị nwoke. Onye dị ala ka ị ga-abụ na ndụ gị niile. Ị ga-abụ ohu nye ụmụnne gị niile. Ị ga-abụ onye ga na-ejere ụmụnne gị ozi. Ị ga-abụ onye ga-anọ n'ala, ụmụnne gị ga-anọ n'elu. Ịhụla otu ije ụwa na-esi adị. Jụọ m ele otu nwoke a siri mara. Unu jụọ m ele otu nwoke a siri mara nie, maka na ama m otu o siri mara. Ọ bụ enweghị nsọpụrụ n'ọnụ ụlọ nta nke ahụ gị na nwunye gị nwere. Ụmụ ga na-akụ aka bata. Ị nwere ike isi ọwụ ụmụ m ka ha wụ. E nwere ike otu ụbọchị gị na di gị ma ọ gị na nwunye gị nọ n'ime iwu. Gara soro ọkụ ka a ga mee iwu ka a na-ebe ya bụ iwu. Nwa gị jagajaga ya jabata. Ama m na-aghọta. O nwere ihe onyonyo m hụrụ. Ụmụntakịrị ha ka na-amụ ije amụ. Onye nke ọzọ gbere ọ nwoke na nwaanyị ha dị ka ejima. Onye nke ọzọ gbere ka metụ onye nke ọzọ aka na mbenukwu ya. Ozugbo ahụ metụrụ aka na mbenukwu ya, nke ọzọ ahụ akwara ya kwatuo ya n'ala. Mgbe ọ kwara ya kwatuo n'ala,
ya nwa nke nwaanyị ntakịrị ahụ eyipụ mbe n'ukwu ya nke ọzọ eyipụwe nke ya. Ana m agwa gị ụmụntakịrị ka na-amụ ije amụ kedu ebe ha si nweta ihe ahụ. Ọ bụ enweghị nsọpụrụ na ụmụ gị ga na-abata n'ọnụ ụlọ nta gị n'ebughị ụzọ kụọ aka. Ya bụrụ na ọ dịghị otu a n'ụlọ gị laa ga-eme ka ọ dịrị ka ọ bụrụ iwu kwụ ọtọ. Ịlaruo taa kpọkọọ ụmụ gị ọnụ si ha Junior ya aza, Rosemary ya aza, Precious ya aza, Prosper ya ọza. Ị hụla tupu gị batawa na room mụ na dadi gị kụọ aka. Ịkụ aka chere. Ụfọdụ n'ime anyị nwere ike ụmụ anyị na-akụ aka mana ha kụ ha aka ha eyebata. Kwụbata ka alaghị ala. Ị na-aghọta ebe m na-aga ugbu a? Mụọ ha abatawa na room gị na di gị, room nke gị nwa, room nke di gị, abatawa ka ha mee gịnị koi. Ị ghọtala? Medị ya otu ọ ga-atọ ha ụtọ, si ha nwee otu ha na-esi akụ aka. Ha nwere ike ọ bụrụ kpọkpọrọ kpọmkpọmkpọm ya na-atọ ha ụtọ. Ị ghọtala? Ha nọrọkwa ebe ahụ chere mgbe ị ga-asị ha mee gịnị batawa. Mgbe ụfọdụ gị sị ha batala, ọnwụ na o nwere ihe ị na-eme ọkwa nnụnụ na-ebe iwu kama ka ị were na-akụziri ụmụaka ka ha mụtakwa. Ọ bụrụ ihe na ha gaa n'ụlọ mmadụ kụọ aka onye ahụ na o nwekwara mgbe onye ahụ nwere ike isi ha emela gịnị abatala. Ọ bụ enweghị nsọpụrụ. Nwatakịrị mgbe ọbụla masịrị ya ajalie jebata gị na ọnụ ụlọ nta gị na di gị maọbụ n'ọnụ ụlọ nta gị na nwunye gị maọbụ n'ọnụ ụlọ nta nke gị nwa. Ị ghọtala? Ọ bụ enweghị nsọpụrụ. Ị ghọtala? Ọ bụ enweghị nsọpụrụ mgbe ahụ gị na di gị na-ekwurịta okwu nwa gị etinye ọnụ. Ọ bụ enweghị nsọpụrụ gị na di gị ga na-amara njakịrị. Enwere ike unu na-eji ụka dị aṅa akpara ụka nwa gị etibata ọnụ enya nke a na-egosi enweghị nsọpụrụ. Gị na-asị daddy boy tell your mommy tell ha. Ụfọdụ n'ime anyị anaghị ajakasịrị ụdịrị eze ahụ ruo n'ebe ụmụntakịrị nọ maka echikwa ugbu a ọ ga-apụga mee ya onye ọzọ ya daa na ezo gị nwa gị azụ. Ama m ịghọtara ebe m na-aga ugbu a. Obika Steven Okezie ahụrụ gị n'anya nke ukwuu ka ị mere ịhụnanya bụ mkpụrụ obi m. Ndewo. Ọ dị mma ka m gaa n'ihe were mmadụ onye ka mụ na ya nọ. Alelo. Jesus. Amen. Alelo. God is what you come on around with the guitar. Yeah. Thank God. Alelo. Amen. I'm not there. Happy battery. Come get me. Yeah. Phone moon you want some nobody should touch this phone now for me. Yesterday I heard them again. Yeah. I heard them. I heard them. I'm telling you how much as I am. Listen, what bank now? Hey, Adasayon they will. Onye agaziri kebo. Amen. And tell me, okugi mama nke a bụ izizi mwa ikpọ gịta. Ọ gịnị dị biko ime ka ije n'azụ gbani. Iru esi ha bunye gị ya na-ebunye ndị Zion, ndị si Zion wee bịa. Okay. Thank you. So okwu na-ekwu this afternoon maka ọ mara mma ezigbo mma because nwa m nwoke Adam chọpụta na ọ naghị ekele mmadụ. Mụ na ya soro anyị ga-agafe okenye. Ọ gaghị ekele mmadụ. Ma jụọ ya sị ya. Papa ji gafere na ikele onye a. Ya sị mommy why I don't like greetings. When you greet they will not answer. See, it's none of your business again. Yes. Don't go there, Kena. Go ekele onye ahụ. Ma ọ zara gị, ma ọ zaa gị, ọ gbasazi gị. You know? Onye m gwara ya sị ya, Jos ikwu okenye kelee onye ahụ. Etikwara ntị mee ma okele ma ọ zara gị. Okele ọrụ gị bụ ikele onye ahụ. Ya sị m okay. And I thank God. And from that okwu ahụ gwakwara ya, ya amụtazie eme ekele okenye. Ekele mara mma. Mgbe m dị small, mgbe m dị nwatakịrị, m ga-agba ọbịa. Ana m ekele to the extent m na-enweta favor from people maka ekele. N'eziokwu okwu gị mara mma. Ndewo. Na ogbe mbito o nwere otu nwoke ha nwere nnọọ mgbe ha ka na-eme biko m na-achọtụ Cameroon Street ịgara igosi onye ahụ agụgharịa gị isi. O nwere otu nwoke mgbe ahụ n'ogbe anyị bi. Nwoke ahụ nwere ụmụazụ ndị na-ejere ya ozi. Ịma n'oge ahụ o nwere mgbe ha bịara bịa tụọ atụmatụ ime m ihe ọjọọ. Wee ruo otu ụbọchị ka ekwutere okwu m ya bụrụ mgbe m gafere. Nwoke ahụ sị chai na ihe gbasara nwatakịrị amasịrị ya nke ukwuu. Nwoke ahụ a na-ezekwana ya eze n'otu nwatakịrị a na-esi ekele ha mgbe ọbụla ọ gafere ebe a. Mana otu ahụ ka esi wee kụnye ọkụ ahụ.
n'ihi na ọ gwara ụmụazụ ya unu ahụla nwatakịrị a ka unu na-eme ihe niile unu na-eme unu merute ebe onye a na-aga m egbubi mmadụ aka ya wee bụrụ ya bụrụ ekele onye ka mụ na-enọ ọ bụ onye ihe nke a nwere nnọọ ka o si na-aga ọ daire onye ọ ga-adaire onye a Paul Omenazụ ndewo Okechukwu Ụzọma ndewo isi biko gaa n'iru kewe ndị mmadụ ọgwụ na-akwụsị oyi ya bụ oyitromycin Maazị Okechukwu Ụzọma ewu na Kings ya bụ injinia Adidas esi ụfọdụ agwa ndị ntorobịa anyị na-akpa na-amaghị na ọ bụ mkparị n'ebe ndị okenye nọ dị ọtụtụ anyị ewerela na anyị nọ na digital world na-emebi ọdịnihu anyị o nke na-afụkarị m ụfụ bụ nwata ikwe ekele ime ọnụ ọkacha dị nwa nwaanyị nke a na-agbawa m obi karịa onye dị otu a maara nke ọma n'otu ụbọchị na ọ ga-anọ na mkpa ịchọ onye enyemaka na ọ gaghị enweta ya ọ dịghị mma nwatakịrị iji aka ya aga n'ite nne ya ekuru ofe nke ahụ bụkwa ọzọ o mmadụ ịga n'ite nne gị kuru ofe na-ebughị ụzọ mee ka nne gị mara ọ dịghị mma nke a bụ agwa enweghị nsọpụrụ injinia Adidas ndewo Valentine Okonkwo ndewo anya gị mekwara m Chidimma Okereke ndewo Ụlọma Chidimma ndewo isi na ịgala n'ihu wee na-amụta ọtụtụ ihe o biko maka oyitromycin capsule biko kwụrụ n'ahịrị anaghị anata ntakịrị ndewo Cosmos Ijezie o papa ejima o ebe itinyekwara ọnụ ebe ahụ o metụtara ịhụ ọtọ nne maọbụ nna esi na nke a bụ arụ ka arụ ọ dị mma o anyị ga na-aga n'ihu onye ka mụ na ya nọ ewu biko ọ bụghị mụnwa mere na mgbapụ ọsọ onye ka anyị na ya nọ ọ bụghị mụnwa mere Ede Alibaba ka eke mere ị ga-akwụ m ego ole ma ngwa gị onye ka mụ na ya nọ gbapụ ya ọsọ onye agọziri agọzi ka ịbụ nna m ukwu ihe ọma ga-aga eme gị n'azụ nụ gbapụ ya ọsọ nkụzi gị bara uru ndewo nna m ukwu ọ bụrụ na ụfọdụ nne na nna si etu a na-akụziri ụmụ ha agaghị enwe problem nsọpụrụ anyị na-ekwu okwu ya ụfọdụ na-esite na nne majority akọ nne na ụmụaka na-anọkarị eziokwu nne na ụmụaka na-anọkarị ụfọdụ ka ị ga-abara nwa ha mba ha ahụghị n'oyimebi nwa nwata kpụ ma ọjọọ ga-ekọrịta nne ya ewewe iwe ma ọ nne ọ bụ ebe ọ na-esi emebi oke o nwere ebe anyị bịara ememme abịa obusacha oche ndị okenye bịa ma baa na ime ga bute oche ụmụaka nọkwa na ya m sị ha ụmụaka na-erubeghị 5 years ma kpọtụsie ha buru oche ahụ ka m butere ndị okenye mana nke nwaanyị n'ebe ahụ mechara pụta bịa chiwe ngwọnụ isi ya olee ihe ị na-akụziri ụmụaka ọ bụ okenye na-ehiri nwata na-ehiri okenye oche n'ala Igbo mana ebe ị bịara chiwe ngwọnụ amana m ihe ị na-agwazi ha n'ụlọ ọ na-egosi nsọpụrụ ọ na-egosi nleda anya nke ọzọ a na-eri nri nwata goro anọ junior ngwa esi ị ga-eri ngwa goro anọ ngwa mme nka ebe gị na ya ri ya nri na ndị ọzọ amana ihe ị na-egosiri ya sometimes kwa dadi ebe mba nwaanyị afọ anwụ ihu igosi ya dịka ọ na-emebiri ya nwa onye na-ekele ekele ihe anaghị eme ya n'ụlọ anyị atọwụla na-ekele karịa ekele na-asọpụrụ ndị okenye na-enweta gift ụfọdụ eweta ọkụkọ bịa nye gị kpawa ụfọdụ eme nke a chọọ otu ihe ọma dị mma mee gị laka ihe ahụ i kwuru ihe ọjọọ gara emegide dị ma ị bụrụ nwa na-anaghị ekele ekele mana nwa na-ekele ekele ihe zọrọ gị na ị na-ekele ekele asị mba nwa ihe ọma ka nkọrọ gị akụkọ kwa oge anyị agaala biko nna m ukwu gbaghara m n'oge ganyara anya biko gbaghara m ịnụ ọ dị mma ka anyị wụsatụ ụwa ebe a n'izu ụka ọzọ anyị ga-amaliteghachi ebe anyị kwụsịrị ndewo Yeah, and I'm from Bibi the Classic, aka Baby Boy.
No legendary, no guitar, you better stay out of trouble. Eric V, turn on my microphone, y'all. Onyesi owawoji kama norema onwo hekayobu yobu waforogu obebu hemji andamu wajisi otutemanu drisim akachukudro home the just wonder little boy ngene kangobu ejima hena kamobu bele mwonyeze robu odumunke yebu judobe na kasimobu onage koki fene mema kavumrobu ibe mora chimusu me and no fear Jehovah told me not to worry everything's gonna be alright go on mon legita iya his yeah akwichi gavurerisi iya no fair Jehovah goes it on ya kocha ya Ozo chinege mepu ni emechi ya Iye chinege baru ni ya baba ya Fiba Okay Fiba Abiba Lajita oh lajita Abugiba Lajita oh lajita Abugiba Lajita oh lajita Fiba Lajita Ima lajita Fiba Lajita oh lajita Abugiba Lajita oh lajita Abugiba Lajita oh lajita Lajita Yes I tell them better stop lajitarin better stop gritarin but I'm no here Don't we mess a lot by shade on the wrong fit And you we bigger jayani back Radio Haneze, Radio Maranke ekwe na-akụ Enyimba FM 94.3 nke a karịkwara radio. Otu onye ọkaiwu na-azọta ikike ruru ndị mmadụ bụ Pelumi Olajengbesi agala n'ihu wee kpọkuo otu ụlọọrụ nchekwa etiti bụ DSS ka ha tọhapụ onye ahụ bụ onye isi oche nke otu ụlọọrụ EFCC agbara nha chere tụbụ Abdulrashid Bawa ma ọ bụkwa n'ọkpụpụ ya n'ụlọ ikpe. Olajengbesi kpọrọ oku a site na ozi nke o wepụtara ka ọ dị onye ọkaiwu a gara n'ihu wee rụtụ aka na ya bụ nwụchi nke a gara n'ihu wee nwụchie Bawa site n'aka ndị otu ụlọọrụ nchekwa bụ nke iwu na-akwadoghị ma bụrụkwa ihe mmechi ihu wee nye ọbụnarị ọnọdụ ikpe ziri ezi nke Naịjirịa. Olajengbesi gara n'ihu wee kọwapụta na otu ụlọọrụ DSS kwesịrị ịkpụpụ Bawa n'ụlọ ikpe na ebubo ndị ahụ asị na ebubo ihe ndị ahụ asị na o mere ma ọ bụkwanụ tọhapụ ya ka ọ gaa ka ya na ezinụlọ ya nọrọ. N'ịga n'ihu onye nkwuwa okwu nke ụlọ nnọchi anya omeiwu bụ Tajudeen Abbas akpọlitela Julius Ihobenre nke otu APC sitere na steeti Edo dịka onye ndu ndị ọkacha n'ọnụọgụgụ nke ụlọ omeiwu nke nnọchiteanya nke 10 ka ọ dị Kingsley Chinda onye sitere n'otu PDP nke steeti Rivers pụtakwara ihe dịka onye ndu ndị kanta n'ọnụọgụgụ ka ọ dị Abbas n'oge nzukọ ha na Abuja kpughere mmadụ abụọ ndị a nakwa ndị ọzọ gbapụtara ihe ka ọ dị Ihobenre na-anọchite anya ọgbọnta vootu etiti nke ọwa ndị na steeti Edo ebe Chinda na-anọchite anya Ohio Akpọ nke dị na steeti Rivers ka ọ dị ndị ọzọ gbapụtara ihe bụkwa ndị gụnyere Abdullahi Halims nke otu APC steeti Kogi dịka osote onye ndu nke ndị kacha n'ọnụọgụ na Usman Kumo nke otu APC sitere na steeti Gombe dịka onye isi mgbazi olu ebe Adewumi Onanoga nke otu APC sitere na steeti Ogun bụkwa onye akpọpụtara dịka osote onye ndu nke otu mgbazi olu. Site na aka nke ọzọ ya bụ na otu pati ndị kanta n'ọnụọgụgụ Ali Isa nke sitere na otu PDP kpọmkwem na steeti Gombe pụtara dịka onye mgbazi olu nke ndị kanta n'ọnụọgụgụ ebe Ali Madaki nke otu NNPP sitere na steeti Kano ka akpọlitere dịka osote onye mgbazi olu nke ndị kanta n'ọnụọgụgụ ebe George Ọzọdịnobi nke LP sitere na steeti Anambra pụtara dịka osote onye mgbazi olu nke ndị kanta n'ọnụọgụgụ. Ka ọ dị n'okwu ya n'ebe o metụtara nhazi otu kọmitii ahụ, Abbas kọwapụtara na ime iwu nke otu kọmitii ahụ nọ na-aga n'ihu ka ọ dị ugbu a dịka ọ gbakwunyere na ya bụ ime iwu ga-eleba anya na otu pati dị iche iche.
n'aka nke ọzọ onye nkwuwa okwu nke ụlọ omeiwu nke elu bụ omeiwu Godswill Akpabio ekwupụtala omeiwu Okpeyemi Bamidele nke otu APC sitere na Ikiti Central dịka onye ndu ndị kacha n'ọnụ ọgụgụ nakwa onye bụburu onye ndu nke otu ụlọ nzukọ omeiwu bụ omeiwu Ali Ndume nke otu APC sitere na Borno South dịka onye mgbazi olu nke ụlọ omeiwu ahụ. Ka ọ dị na ngụpụta ya bụ akwụkwọ ozi bụ nke sitere na otu APC, Akpabio gakwara n'ihu wee kwupụta omeiwu Dave Umahi nke otu APC sitere Obenyi South dịka osote onye ndu nakwa omeiwu Lola Ashiru nke otu APC Kwara South dịka osote onye omeiwu mgbazi olu. Akpabio onye batara na ebe ahụ edoro nsọ ọ rịọrọ ka omeiwu OZUZO Kalu nke APC sitere Abia North ka ọ gaa n'ihu wee kpọlite ya bụ ntuliaka elu nke abalị 14 nke ọnwa Juun dịka omeiwu Ezenwa nke steeti Imo sochiri ya azụ. Enyi ọma mọbebe aka anyị na-awụsawa na nchịkọta akụkọ nke ihe a dịka Esther Chima siri wee hazie ya wee chinye m n'aka ebe m onwe mba mara ọ jetụgharị ma gụpụta na-asị bụ na-asị gị meela maka isonyere m n'oge nchịkọta akụkọ. Lee na o jirila nkeji 5 na tinkom ole na ole wee gafee elekere 3 nke ehihie. Ị maara ihe oge ya ruru ugbu a bụ afọ dị mkpa. Ndewo. Ololololo Enyimba FM 94.3 nke a tọkarịrị mmanụ aṅụ. Koyara nama. They tell you no one here now wahala than the casa. Now you don't the large it all, say you take it banana. You don't the fan person where you go play for your karma. Mezendong kuatrangama mimang raba kahenga den kama. Hustle hard and pray believe for your dema. I am a hachifu hallelujah chanya dema. Mobili no jiru chuonya gado chala ya kwantong. Mobili no jiru chuonya gado chala ya bandeng. Each one you do homen. Yeah man. Any no di bedane. Mio wong raba. Yeah man your fango fu emela yo nyojo. Akbezuka gata hojo. So we guru like ang mong ele monyojo. Obugiba. Obugiba. Lajita oh lajita. Obugiba. Lajita oh lajita. Obugiba. Lajita oh lajita. Obugiba. Lajita. Imo lajita. Fuiba. Lajita oh lajita. Obugiba. Lajita oh lajita. Okay. Lajita oh lajita. Imo lajita. Okay. Imo lajita. No lajitarin. No good at telling, no zustarin, better stay out of trouble. No two ways about it, all what you gonna gaze in madu. Ulisse kele lodi joy hari abunde madu. Abaga fan, galadita, gelita, obi wanwa, ulo iwo, mie, elo. Phone TJG, credit adoya, na hina kang okumba, eno ran lajita, kejunge la jong woke luawo, ujosa bakurogo, yama kware logo bawo, nkita dun the buru, karo dum wawo. Antanete surugede, yamakoro surugede, birinde mam, onde mapikoro, wanga jimunde mam, ikedi roko no maduchi, burono mam, pola jitaru no diberani pakuwono. Obugiba, ope lotu. Obugiba, onyarane bochokwa, akara na no chokwa tesino. I'm looking for that soap, some choncha, and I'm looking for that small touch of touch in That's what it is, y'all. No lajita, no good with you better set your way straight. They call me baby the classic, baby boy. Chokwa tesino, yeah. Thank you. Everything. Radio Haneze, Radio Mara nke ekwe na-akụ Enyimba FM 94.3 nke a karịkwara radio.
eme ọ bụ onye na onye nwere ibe n'ezie nụnụ n'ime njọ ka mụrụ anyị o ekwensu bụ onye ọnwụnwa o Adam na ife bute njekere ụwa dobe ụna fugo na nnukwu isi na ọ bụ njọ ụwa bụ ana-eme anaghị etolisa ụwa bụ ana-eme anaghị chukwu ụwa bụ onye nọ n'unye ayọ chukwu ụwa bụ ana-eme anaghị chukwu ụwa bụ ana-eme anaghị etolisa ụwa bụ onye nọ n'unye ayọ chukwu n'eziokwu ndị edo taa abụghị maka na ị gara akwara ngwongwo gị biri n'ụlọ chọọchị. Ndụ ede taa abụghị maka na ị bụ onye ezi omume. Ndị ede taa abụghị maka na ị naghị eme njọ. Eziokwu ihe niile hụrụ anyị na-eme ugbu a bụ amara Chineke. N'ihi na ka mmiri a na-ezo ugbu a na-ezo na mbara ezi onye ọma na onye ọjọọ, otu ahụ ka ndụ a dị. Nke bụ eziokwu bụ na ndụ a ede taa ọ bụ naanị na amara Chineke, uche gị dịrị ya. Maka ihe mere m ji na-ekwu okwu mgbe ị ga-ebusa ikpe ekpere gị na-asị ekele dịrị Chineke n'ihi na anabatala m Jizọs dịka onye nwe m na onye nzọpụta m. Amen. Gee ntị, ekwuola m ebe a kwugharịa, enwere ọtụtụ obodo na-ama onye bụ Kraịst. Ihe m na-agwa gị bụ eziokwu. Mmiri ọ na-ezoro ha, nwa ọ na-achara ha, ihe ha na-eme ọ na-agara ha nke ọma. Ya mere nwee mkpachapụ anya. Ọ bụ ezi omume gị, ọ bụkwa na ị na-ekpetara Chineke ike mere iji dị ndụ n'ala ndị dị ndụ taa. Ya mere ndụ ya dị taa ejila ya eti epele. Ọ dị mma anyị na-aga ileba anya n'afọ dị mkpa. N'isiokwu anyị taa anyị na-aga ileba anya n'uru ọ bara mmadụ iji azụmahịa ya were kpọrọ ihe. Uru ọ bara nakwa nwannụnụ mgbaama na-egosipụta na iji azụmahịa gị were kpọrọ ihe. Ụfọdụ n'ime anyị na-eche na ọ bụ mgbe ha zụtara ose ma ọ bụ ayịya were kpọsa n'ahịa, na ọ bụ ya bụ mgbe ha ghọrọ onye ahịa. Otu a m na-eme ugbo ana m azụ ahịa. Otu a m na-ebe ugbu a na-ekwu okwu ana m azụ ahịa.
isi nna m na-azụ ahịa ọnwa agwụ gịnị na-emekwanụ a na-aratụ n'o wee rhyme ịghọtala ihe ọbụla ị na-eme na ndụ a wee were ya na-enweta ego iji wee na-elekọta onwe gị anya ọ dịghị mfe nke ahụ bụ azụmahịa wee nye gị ịghọtara ebe m na-aga ugbu a ihe ahụ bụ azụmahịa wee nye gị anya na gị ileba anya n'uru ọ bara mmadụ iji azụmahịa ya were kpọrọ ihe nakwa mmadụ inwe afọ ojuju n'ebe ọ metụtara ahịa ahụ ọ na-azụ ụfọdụ n'ime anyị mgbe ahụ anyị ka na-etolite anyị yiri agba na anyị ga-agụ akwụkwọ anyị ga-agụgide akwụkwọ arịọwasị anyị agụzila ụfọdụ n'ime anyị yiri agba na anyị ga-aga ala bekee ụfọdụ n'ime anyị yiri agba na anyị ga-eme nta na anyị ga-eme imo na anyị ga-eme nka na anyị ga-eme nke ọzọ nke a bụ agba ọtụtụ n'ime anyị yiri mana ruo taa anyị hụtazi onwe anyị na ịbụzi ndị na-adụ bọsas ruo taa anyị hụzi onwe anyị na ịbụzi ndị na-eme isi anyị na-emezi mbọ na-eme isi ruo taa anyị na-ahụtazi onwe anyị dịka ndị na-adụ akwa ya bụrụ otu ụwa na-esi adị gee ntị na ị sịrị na ị ga-aga ụlọ akwụkwọ gụọ iwu bụrụ onye ọkaiwu bụrụ lọya bụrụ barista bụrụ majistreti na nwanne ya bụrụ taa na ịhụtaziri onwe gị na ị na-adụ akwa ọ pụtaghị na ịdị ala ị na-anụ ihe m na-agwa gị ọ pụtaghị na ịdị ala n'ihi na enweela ndị gbaghara m maka ihe m na-abịa ikwu enweela ndị gụọ akwụkwọ buru asambodo niile nọ n'ụwa mana onye na-adụta kara ha mmadụ wee bụrụ taa ama m na-aghọta ebe m na-aga ugbu a asị m na ịgụ akwụkwọ adịghị mkpa ịgụ akwụkwọ dị nnọọ oke mkpa achọrọ m ka ịgụ akwụkwọ mana achọrọ m ime ka ị mata n'agbanyeghị ihe ọbụla ị na-eme na ndụ a were ya na-akpata ego ma ijighị ya were kpọrọ ihe o nweghị ezi mkpụrụ ọbụla ọ gaje metara gị ọ dị mkpa dị ị na-ere ose ị na-ere ayịya ị na-ere nnu ị na-ere ihe ọtọ berebere ihe ọbụla ọ sọrọ gị na-ere ihe ọbụla bụ azụmahịa gị ọ dị mkpa dị na ị ga-eji ya were mee gịnị kpọrọ ihe ma nwekwa afọ ojuju ọ dịghị mma ị na-egbu anụ ịhụ nwa klaasị unu gụrụ lọ ọ gụrụ ime iwu obodo ya na-agafe gị izo maka na o nwere ike mgbe ahụ unu na-aga akwụkwọ ị na-agba fest ya bụrụ na nne na nna gị enwe ego ka ha zụọ gị mana o nwere ike ya bụrụ na nne na nna nke ya nwa nwere ego ha zụọ ya ịhụzie ya gị edoji ya gị izo maka gịnị ị na-egbu anụ n'ahịa ọ gafewe kpọọ ya Emeka bịa zụọ m anụ bịa zụọ m ahịa ama m na-aghọta ebe m na-aga ugbu a anyị na-aga ileba anya na mkpa ọ dị na ihe ahụ ị na-eme ihe ahụ ị na-arụ ahịa ahụ ị na-azụ ọrụ ahụ ị na-arụ anyị na-aga ileba anya na mkpa ọ dị n'iji ya were kpọrọ ihe nke mbụ anyị na-aga ilebakwa n'anya na ụmụ nnụnụ mgbaàmà na-egosipụta na ihe ahụ ị na-arụ n'iji ya were kpọrọ ihe anọ m ndụ na Facebook ebe a ndosozi gị m ga-agụpụta ọzọkwa akara anyị bụ 08096660943 maọbụ 07080000918 ọ dị mma onye ka mụ na ya nọ biko biko Chief Taylor mgbe ọbụla ediela m ya ọ gazi ekwe m odidi taa ịma na nwaanyị chọrọ ịla na bedia na si na ewerela abalị rọọ ya anya ịrọọla m anya taa ụla na-agụzi m ka m gwazie gị nke eziokwu ime ha ala ugbu a ma akwakọrọ ngwongwo m laa Chief Taylor ụla na-agụzi m ihe m hụrụ bịa wụzi ihe m na-ahụ ụla na-agụzi m ya mere ịnwa anwa nọrọ nsoro aka igwe redio ga-eburula m arịa ma ala m onye ka mụ na ya nọ Auntie Amara ehihie ọma. Ehihie ọma onye agọziri agọzi ka ebe nọ. Ọ bụkwa nwa ada ụtọ ụwa onye ụmụdị ndekpọ. Ekere ka gbu atọọla mrịkpọ. Oge m azụmahịa keme eji m ya ga-eriju afọ eji m ya kpọrọ ha nsọpụchara Chineke ndị n'eluigwe ọ ga-agba azụmahịa m ka m na-asọpụrụ. Ejikwana m eziokwu na ezi obi dahazi ya ndịkwa na-agara m agara. Egwekwala m na azụ ụmụ m egwekwala m na nyere gị n'aka taa ya aghọ mmadụ so azụmahịa anyị na-eme anyị taa a ga-abụrụ ndị mfụrụ n'ụwa management so onye ọbụla ndị ụzọ ahịa maọbụ ihe ọbụla ị na-ahụtara onwe ya ị na-eme asịla ya na ọ dị obere n'ihi na mgbe m bidoro azụmahịa ihe naanị m ji bido ya mbụ 27,000 naira betugbu azụmahịa m ga-anọkwa ebe 1 million point
so Chineke nji ya gata na azụmahịa ndị tinye ya eji m ya kpọrọ ihe ọ bụ hobby n'ime m ntefụrụ na ọ bụ azụmahịa ahụ ka m na-eche ụtụtụ ọ bụ azụmahịa ka m na-eche enwere m ije ahịa azụmahịa ma gboo bara onwe m uru bakwara ụmụnne m bara ụmụnna m bara ndị dị n'uru Aunty Amara ihe dị ikwu mgbe otu ọnụ nnọna asị m gị karigo ndewo nwa m Silva Ozemena Chukwuma Esther Adịmma esi na o nwere Silva Ozemena bụ ya debatara ozi ọ sị na o nwere otu enyi ya kwụsịrị ịbịa ọrụ n'ihi na ọ nọ na-enweta ndị ahịa ọ nọ na-enweta ndị kọstọma na ọ na-akwa akwa na nke ahụ adịghị mma n'ihi na onweghị onye maara mgbe onye ahịa ga-eme gịnị ga-abịa gee ntị ị bụrụ onye na-akwa akwa mara ka esi akwa akwa ụfọdụ n'ime anyị na-ewere shoulder pad doba na nri nwa gee ntị o nwere ihe m maara n'ụwa ị bụrụ hala onye maara ihe ị na-eme na azụmahịa gị onwe ihe ga-eme ịnọgodinu na-enwe ndị ahịa ọ ga-abụ na nwa mgbe nta pressure I love you so much ọ ga-abụ naanị na-enwe n'oge nta n'oge nta ịghọtala na-enwe ndị ahịa bụ naanị n'oge nta ọ gaghị ara ahụ ndị ahịa chọrọkwa gị bịa ọ bụ mgbe niile ka ọ na-azụ woto o nwekwa mgbe ọ na-abụ nọgide ya mee ka azụmahịa ọlaghachitụrụ azụ mana ịnọgidesi ike na ịmara ihe ị na-eme ọ bụghị ịkwawa efe gị ga were shoulder pad were dosa na nri nwa n'ara onye na-akwa efe ka ị were lining ganya n'isi ọ hụrụ hala na ịma ihe ị na-eme ndị ahịa ga na-abịa ọ dị mma ndewo ọ maka Silva ọ maka enyi gị nwaanyị ahụ onye ka mụ na-enọ onye agọziri agọzi jiri nwaanyị na-amịmị ihe ahụ ọ sị Aunty Amị ya onye awụdo onye obi gị ọkwa ngwara gị na achọzi m eche ya nọ agwara gị sị ebe nwụọ ka m ga-anwụ weleke onwe ọzọ ma m ga-ekwu Chineke otu m na-afọ ọ tọrọ ụbọchị ụka dịka mmebe chọọchị ya ọbụla ndị ọhụrụ na ndị ochie egwe mbe chọọchị maka m ga-ọ na-ekewanụ nwa m nwoke kwanụ nwa nwoke ahụ dị ya mma ekele dịrị Chineke ndị dafụchime maka oyi nọ na ndewo gwaga n'ihu ejiji m na-emekpọrọ ọhịa Chineke gwere ya na-agọzi m mana m dị ma ọ gbanwere ikwu wee ọzọ ewu na ọgba ọkụ ahụ m ayọ mbe nda o ji aka agbaji igwe onye mere m ji gbafuo ha mee ma be ndị ahụ Chineke gwere ya na-agọzi m Chineke gwere ya enyezi ezinụlọ m afọ Aunty Amara kemgbe Disemba ahafụrụ m ezinụlọ m hafụ ụmụ m hafụ nwaanyị m ụmụ ọrụ m nwetara ebe m nọwere mbụ anọ na ke sista gift ụmụ ka kemgbe Disemba anọ m ọrụ n'ihu ụlọ ya chee na alarukwa alarụ anọ m alarụkwa ị na-alarukwa alarụ ọ maka ụmụnna di nwaanyị bụkwa adị m abịa ọ dịkwa bịa ya nwanne ugbu a ka ị bịara anụwala m ụka biko anụwala m ya ọfụma Aunty Amara ọ bụrụ na eji ihe m na-arụ kpọrọ ihe agaghị m anọkwa ebe a n'ogwu na ọnwa na-azụju ezinụlọ m afọ obi ndị adị nwaanyị m ụtọ obi ndị adị ụmụ m ụtọ rụkwara nne m nọ na vileji egwu ebe emepụtara nwaanyị Aunty Amara ma mmadụ eji ihe ọ ga-emekpọrọ ihe onye ahụ onye iberibe ha ahụ Chineke eji na-ezu gị afọ ha ahụ Chineke onwe ya nkarịrị mmadụ inwe ihe ọ ga-eme n'elu ụwa onye na-enwe ihe ọ ga-eme onwe olileanya n'ụwa isi were ya Aunty Amara mmadụ ọbụla nwere ihe ọ ga-eme n'ụwa ọ bụ ire ahịa ahịa gị na-ere were ahịa gị na-ere kpọrọ ihe ihe ntu ruo Chineke amara si ya ma onye na-amara iji azụ ahịa onye na-amara iji arụ ọrụ a Chineke na-egozi onye ahụ ndewo ike obi anọ m ka eke mere ụka ọlụchi ya ugbu a esi azụmahịa m na-aga nke ọma Aunty Amara ọ kasị n'udu mmiri a ana m ere kaikai mmiri kọrọfi ọtọ bere naka ihe ndị ọzọ ya na-azụ woto ụka ọlụchi ya ugbu a eziokwu m onye agọziri agọzi ka ebe nụla
Ade Majude Linda si ngwabara. Ndewo onweghị ihe karịrị mmadụ iji ihe ọ na-eme were kpọrọ ihe. A na-ahụtakwa nke a site n'ụdịrị agwa onye dị otu a na-akpa n'ebe o metụtara ngwaahịa ya. Ị na-ehichakwa ngwaahịa gị ehicha. Ọ na-abụkwa nke oge ya gafere gị wepụ ya ka ị na-eche mgbe amara bịara gị resi ya amara. Onweziri otu m si chọpụta na o mebiela m weghachite gị sị ịhara na ihe ahịa nyere anana m ya n'ime ọ kwakwala gị oho ha ọ kwakwara gị akwa. Ọ na-emekwa nke mebiri emebi gị wepụ ya ka ị na-edosa ya ebe ahụ tee ya mmanụ tee ya mmanụ dịka ụfọdụ ndị azụ mangala etee ya mmanụ tee ya mmanụ tee ya mmanụ. O nwere nnọọ ka isi lọtazie n'ụlọ mepee ya ikpuru a na-agụrụ gị bilie na-agụrụ gị ukwe ala Naịjirịa. Nke a adabaghị adaba. Onye ka mụ na-enọ Aunty Amara ehihie ọma Aunty Amara m nchatala gị elevisa ịtụtala mma. Ihe go nwa ohe na-adero ndakwana ihe mme ndị be m sakwa mejọ Ejuwa majụwa gworo nwe mgboro ose kanza ongini ihe mmewu Chineke ọkwam na wibe achọ n'ụka ịbịa ọnụgụ nwa ji aka iko bịa n'ụlọ bịa adịwo Aunty Amara tai ihe ọkpa m ya adọgbu enye m ka bịa taa nwa ma ọ mụla adọgbu n'ehe m nnụla na-awụ jọmpụ ọkwanu ri eziokwu bete ọkwa ibe ya sabese ọ ibe ya sabese yọtara ọdọ na mmiri na-eti ibe ole ndị tụrụ pepe ga-ewuru bese Aunty Amara pụtara m ike wee zokwu onye ahụ amamele ọdụmadụ nsege ntọrụ gị ga-ebe amatọmadụwa ndị ibe Aunty Amara nọ elu eno isiokwu na-adụtacha mkpi ike mmadụ iji ihe ọ eme kpọrọ ihe mụnwa ndị nke m kpọrọ ihe onye juokwa na nwa efọ eziokwu bikọs ọ bụ ibe a bụ ibe m sa na-egbo mkpa doro m nọ ịgata ọnwa chọọ ihe agbazinanụ mmadụ ihe agbazina mmadụ batị nke ihe ahụ ị na-eme were ya kpọrọ ibi ya asacha bute gị eji mee mkpa doro m nọ eziokwu ntacha mkpa ike mmadụ iji ihe ọ na-eme ya Aunty Amara ike nọ ndewo adị mma udo besi Charles eweliwakwa ezigbo misi nke ị na-eme isi mee ihe anyị ụkwala iwe maka anọnụ m ebe a gị na-eme isi kwa ma ghọtakwa m Okechukwu Ụzọma Aunty Amara jisi ike nke mbụ mmadụ kwesịrị iji ahịa ya kpọrọ ihe. Nke abụọ mmadụ kwesịrị inwe mkpachapụ anya n'ire kredit ire nna n'aka. Nke atọ ịnọtụkwa kpọọ ndị ahịa gị niile n'ekwentị. Maazị Okechukwu Ụzọma ọrụ maka nka ị nwetara PhD ị nwetara nzere PhD na nke a eziokwu m akụ ị hụrụ ịkpọ ndị ahịa Maazị Okechukwu Ụzọma efe enye esi biko Aunty Amara bịa burukwuo igbe oyitụrụ ma isi nkapsụ ọ dị ka mara nka m ji n'aka agwụla ụlọ machi dị mma ndewe nọ esi n'ekpere gị bụ ka Chineke gbatikwuo m n'ike maka unu nna ya Chike kee ka ị mere ese ọdụ mmadụ iji azụmahịa ya akpọrọ ihe n'ihi na Chukwu na-asara m azụmahịa na-asara ya ngene azụmahịa agọzi mmadụ gara ifu uwe Udobesi Charles o nwere ka onye ahụ si wee ga ndo n'ụgbaghara ọ dị mma ka anyị na-aga n'ihu onye agọziri agọzi ka ịbụ anyị na-eleba anya na uru ọ bara mmadụ iji azụmahịa ya were kpọrọ ihe. Ọ dị mma biko ihe ahụ i kwuru na ọ bụ ka ọ bụrụ ihe ọ ga-abụ arịrịọ ka m na-arịọ isi na ibu ose danjarawa ya burukwa ose danjarawa maka m zụọ gị ahịa gị si m na ibu ose danjarawa na-alaru ọ bụ ose danjarawa ụbọchị ọzọ ọ ga-eme m ichegharị echiche ma m sị ka m bịa zụọ gị ahịa ya bụrụ na ọ bụghị danjarawa si m na ọ bụghị gịnị danjarawa m chọkwara ịzụ m ga-eme gịnị m ga-azụ si m na ọ na-afụ ụfụ nwa ose na-afụ ụfụ ị chọrọ ịma ma ose ọ na-afụ ụfụ tatụ ya n'ire ịghọtala gị tatụ ya
ndata ya obere eziokwu m na-ere ose bịara ịjụọ m ose ọ na-afụkwa ụfụ m ga-asị gị m ga-ewepụta otu si gị tatụgodinu ya ụdịrị ahịa m ga na-ere tatụgodinu ka ị mara ma ọ na-afụ ụfụ ọnwa ịbịa gị sị mmadụ na ose danjarawa mgbe na ọwụkwa na danjarawa ị hụrụ ayịya awa ọrọ mgbe na ọwụkwa na ọrọ biko arịrịọ ka m na-arịọ ihe ọbụla esere n'ahịa gị bụ mee ka ahịa gị bụrụ ihe ahụ ụbọchị ahụ na ọ dabakwana nke ibute ayịya ọrọnị gị sikwa onye ahụ ebu m ọrọnị mana ayịya mbụ na-atọ ụtọ gagodinu ga-asie ya ịghọtala eziokwu na ọ na-eme ụfọdụ ndị ahịa ikwuoro ha eziokwu ha emewe pasmagrin biko ọ bụrụ na ọ na-eme ịga ahịa gị mewe pasmagrin ma onye ahịa gị kwuoro gị eziokwu ụbọchị ọ ga-ekpuru gị ụgha nke ọ ga-ekpuru gị ị ga-aga nga onye ka mụ na ya nọ onye agọziri agọzi ka ịbụ mana ọ ga-amasị m ma ịkwọpụ redio gị n'azụ ehihie ọma o ebi imo ebi love gwaga n'ihu mee ntinye gị ịgwa m agwa ị ga-eji nwayọọ nwayọọ ngwa kwugharịa ka anyị bidokwa n'isi bidokwa n'isi kwuo na ya tinye ya ha na-eti ya ịhụla na ya ọfị na-akọta saịn eji m ahịa mkpọrọ ihe bikos eme amụ onye azụ ka m ụmụ ka m kwuo otu ahụ ha na mme ebe a ma ogo m eme ebe a amụ nwaanyị ahụ si m nọ na ndọkị ndị oyibo azụkọrọsịa ngwongwo m ji esi nri laghachi n'ihe ụlọ gachiwe akara eji m akpọ akara ahụ kpọrọ ihe eji m ebe m mechizi akara anaghị ahụzi gị na ndọkị si ahụzi ngo ndị onye ezulala m anọzi m n'ihe ụlọ m echi akara ha naghị agakwa si m n'isi akara nwụọ na-ejikwa ezigbo mmanụ ịnụ na-ejikwa ezigbo mmanụ n'iji ezigbo mmanụ ịkpara bịkọt mụnwa na-eme ndị onye na-eji ezigbo mmanụ si ọ na-ekwu m iko na nkọ na-eji ezigbo mmanụ otu nwoke bịara mbọchị a sị m ma mma ebe ọ na-eshi abịa azụ akara ebe ọ na-eshi ebe efila onye ji laik akara mbụ na ọsọsọ bif enwere ebe e tara akara na e nyere ya 5,200 ebe anyị nọ na-ata otu nwoke baji ka ebe ị zara akara ọ tụara ya ka ebere ịnụkwa o nwere ihe a na-akwọnyecha na akara na-abụ beans chiko nkwemo ndị mmadụ egbuchichakwala na ibe ha ma anyị na-aga ụka ma anyị na-azụ ụmụ Chineke ịnụkwanụ m ọ dị mma Amara Collins ma m gụkwa n'ozi gị onye ka m ga-agụ nke ma na-ewu nwanne m ịnụkwa ahụkwa mmịa biko gbaghara m ịnụ Emmanuel Chinonye ndewo Kalu Glory Godwin ndewo nụla ọzọ ọmaga nna m akwa ife mbọsị mma agbata enu gị ife mụ na gị ya eme anyị nya azọtọ ọ dị mma ka anyị na-aga n'ihu ka mmụọ ozi nna m a zitere anyị esi ada Igbo niile nwere ngabasị esikwa na Amagụnze wee na-edebata ozi ahụ isiokwu anyị nke taata amaka Favour onye dịka Chiozowe Osuji biko isi m gwatụrụ gị odozi akụ Chidimma sitere Old Express na m dị mma biko nwere ive na-eme m isigo nwere ike hapụta gị ka ihe ụra taa Chidimma Old Express hapụrụ m uche sa ha kụkọrọ ha ụra tata ọzọ Francis Nnamani si biko onye ọbụla kwesịrị iji azụmahịa ya wee kpọrọ ihe maka na ugori hapụ ihe o ji ama mma ya arụọ ya gaziere ndị ọma nji eme ọnụ anyị na-afọ aga n'iru mmadụ iji azụmahịa ya were kpọrọ ife uru ọ bara nakwa ngosipụta na iji ya bụ azụmahịa wee kpọrọ ife ụfọdụ n'ime anyị gbara ọtọ anyị a na-ese currently happening na chakam chakam ịjakapụ ụkwụ chakam ikpopụta nni nwa chakam ikpopụta ukwu ịchakam ịtụgharị ise ihe eserese foto iwere ukwu chakapụ nchakam wepụta ngwa afịa gị see nya chakam gbunye n'igwe Facebook n'ọbụrụ amara m ife mbịara inene amara m ife mbịara ndị nwa dasigoro ada ka isi mbịa newe
ka nnụkwalụ gị ife o ka okwu nwanne na rugoro n'ikpere ụkwụ biko wepụta ngwa afịa gị na-eseghị na-awụnye ị na-ekponye ofu mbọsị mfụnye bụ ngwa afịa njụọ gị ka ezi ego one ka ị na-ele nke a ịghọtalị amara m ife na-eme ụfọdụ n'ime anyị iji ezigbo ekwentị i were ichepụta nri nwese chaka ma iwunye ichefuo n'ofu mbọsị ya asịkwa na ichegharịa ịghọọ pasịtọ ghọọ gịnị nwana agaga bolitesicha ihe ndị ahụ itinyere n'igwe Facebook bịa na-egosi ndị mmadụ ụmụ gị etokwa n'o agbọọbịa kama ihe egosi anyị n'igwe Facebook niile eme mbọ niile eme anya niile eme nka ịbịa jakere ụkwụ ise ewụpụ ịgbara ọtọ ise ewụpụ ofu mbọsị enwere ike di ya abịa ga bụrụ di na-eme ọfụma ọ sị gị dozikwara onwe gị edozi si na ndoziri onwe m edozi ofu oyi gị nwaanyị eje gbapụta ihe enu iwunye na Facebook o were ahịa gị di obodo oyibo gị ama m na aghọta ebe m na-eje kịta ka anyị mara ife anyị na-epost n'igwe Facebook ka anyị mara ife anyị na-ewepụta na TikTok ka anyị mara ife anyị na-ewepụta ụmụ ruru ọba nzisa ozi ọlọrọ ọhụrụ a wụpụta ngwa ahịa gị ka ndị mmadụ na-ekiri ya wụpụta ife ahụ ị na-ele ife ahụ iji wee bụrụ mmadụ wụpụta ya na-abụrụ ịbịa echekapụta nni nwa ịbịa echekapụta nke ogbe ndịda nke gị nwa na ọmara mma karịa nke onye nke gị bụ ibu o nwere onye nke ya buru ibu wee karịa ị na-emarọ ka nkụzielu gị ife ka nsị reset ya your brain ọkwe na anụ onye zi ka mụ na ya nọ hello good evening mgbede ọma biko ehihie ọma ihe ọwụna nke ọma abụ nwoke prince eshimisiala WhatsApp na anadakpọ tinye ọnụ n'isiokwu anyị ji n'aka isiokwu nke na-amasị ndewo agwa m nọ na nwa akwụkwọ asị na m ejifụ ọmụmụ ihe mkpọrọ ha ma nwere ike gachibere ụlọ akwụkwọ n'oge nke na-agbu ụwa ihe nsogbu nka n'isiokwu ndewo Amara Collins esi na onye chọọ ime ọfụma na azụmahịa ya gba mbọ wepụ iwe ọkacha mgbe onye ahịa kweturu gị ahịa ọnụ wepụ iwe maka ndị na-azọpụ mmadụ ngwa ahịa n'aka mana mmụta azọpụrụ gị mgbe ị gara ịzụ ya onye ka mụ na-enọ ndewo onye agọziri agọzi ka ị bụ aha m bụ Emmanuel Sioma na-akpọ gaga n'ihu Emmanuel isiokwu nke iwepụtara maka azụmahịa dịkwa mma n'ihi na mgbe niile ọnwụ ihe mmadụ chere ka ọ ga-agụ ma ọ bụ na skuul ka a na-enye ya so ọ dị mma mebi skuul wụọ gị n'ala ka mmadụ chọtakwa ihe ọzọ ọ ga-eme ọhụrụ ịdụ akwa ọhụrụ ịzụ ahịa nke a na-enyekwa aka ewulite ndụ ma ndụ obodo ndewo Kalu Glory Godwin ndewo ọ dị mma o Silva Zemena ndewo nọla ọzọ maga keki mere ozi gị na-ejukwanụ m afọ esi na ntị amara na-eme ndị mmadụ obi sarịsarị ndewo ụlọ ọma Chidimma ị bịala ịrapụta m ọkwa ịrapụta m rakpukwa m ịnụ ndewo ọ dị mma ka anyị na-aga n'ihu onye ka mụ na ya nọ Adaigbo onye agọziri agọzi ka ịbụ pom ehihie ọma biko ndị a niile misiri voice gị yesterday ha ewere iwe mana Kampala la onye ekekpọ gị gaa competition ịma onye ga-ezụkala ihe unu anụla ya nie mana si na aga m ekwu ya ọhịa komisi anyị gara competition ka a mara onye ga-egbu ewere obi ọmụm Another come winning. Onye winning. It's all the winning. I saw what the kind of come the chief winner. Hey, Kampala back here. Hey, Oma. Because no more like topic he website Lambo Basara Madi Jahe for anọtọ lisha anya nwande wonda ahịa ịgwa ekewe eziokwu ahụkwala m mmadụ iji eziokwu ere ahịa but enweghị karịrị mmadụ iwepụta time na-abịala oge na biznes ya
mana biznes ọwụrụ ị na-eme mana mgba taịm ya wụ ọwụghị otu anyị nwa ndị na-anọ narị enwe ndị na-abịa ahịa ebe 9 ebe 8:30 waransị 7 o'clock agbapela geeti ahịa onye bịazie ebe 10 ya wụrụ ndị morning ndị bịara abịa azụtala ahịa ya adịzachi ifu ka ndị nebọ ya nwee otu anyị si na-agbachiri ụzọ so mmadụ were ha ala taịm were kpụrụ ihe ọ ga na-ere ahịa otu o kwesịrị ọzọ dịka ibe ya ọkwa eziokwu a na-ekwu okwu ya dịka i kwuru onye mara ihe dị mma ya silewu onye alekwa ahịa mgbe ọ gwara mmadụ 5 ọ bụ eziokwu na ụwa achọ ihe ọma bọt egwe mmadụ 5 dịkwa ihe a wee ezigbo ihe ya la ya wụrụ na ọwụ ihe ahụ egwere ewe ihe ọwụ my sister ọ na-abịa ọzọ o nwere ike na-akpọ anọda person abịa by then inwela kọstọma elu kọstọma so ọ na-adị mma mmadụ iji eziokwu ere ahịa a gaziere gị jisi ike gbanye ọkwa ha esi biko onye dere ndewo ọ dị mma uru ọ bara mmadụ iji azụmahịa ya kpọrọ ihe bụ na ọ ga-eme ka onye ahụ na-agbasi ike n'ihe gbasara ahịa ya ọ ga-emekwa ka onye ahụ nwere ego nke ya ọ ga-emekwa onye ahụ ọ ga-enye aka onye ahụ ị na-aga ọrụ n'oge maọbụ ị na-aga ahịa n'oge ụwa dịkwara gị na mma Ambassador Genevieve Chiazala m sitere Immaculate ndewe nọ biko onye nke adịbatara ozi ọ dị m Ifeanyị Powerline esi na onye dị otu a ji ahịa ya were kpọrọ ihe kwesịrị ị na-anọ na ụlọ ahịa ya oge niile mgbe kwesịrị ka ọ nọrọ ọ bụghị mgbe ọbụla chọrọ gị agaghị ahụ gị mgbe ọbụla chọrọ gị agaghị ahụ gị nke ahụ adabaghị adaba ụfọdụ n'ime ndị na-akwa akwa iji ọrụ gị were kpọrọ ihe bụ ọ bụ eziokwu na ị nwere onye mụtawara na shọpụ gị o nwere onye mụtawara ịkwa akwa mana ọ bụghị mmadụ niile ka ị kwesịrị echere akwa ha tinye onye ka na-amụ ọrụ ka ọkwa nke a na-ewute n'obi ya bụrụgo na ị chọrọ itinye nwa ka na-amụ ọrụ ka ọkwa nọrọkwa nso na-enyekwa ntụziaka ịghọtala ọ dị mma osi Praise Chuks sị isiokwu nke a masịrị m abụ m onye mbipụta ya bụ printer na graphics designer ọrụ m masịrị m nke ukwuu ndewe nọla isitere na 43 Cameroon Road wee na-ezibata ozi onye agọziri agọzi ka ebe ọ dị mma anyị na-eleba anya na mmadụ iji ihe ahụ ọ na-eme were kpọrọ ihe anyị na-eleba anya mkpa ọ dị Divine Njoku ka eke mere ndewe nọ Silvozie mere hapụkwana m aka Chinonso nwa God ka eke mere o ndewe nọla ndewo James Praise Uche Apostle of Destiny sitere na Messenger of Destiny Asa Village ụkwa West ka eke mere esi na ọ dị mkpa mmadụ iji ihe a ya were kpọrọ iji maa atụ o nwere ebe m chọrọ ibubata ugbu a ya bụrụ na Chineke kpọrọ gị ọkpụkpọ oku iji maa atụ kedu uru ọ bakwara na itinyewa anya n'ebe nke ọzọ itinyewa aka n'ebe nke ọzọ n'ihi na o doro m anya na onweghị ebe a gwara anyị onye amụma Elijah tinyere aka mana Chineke sitere n'aka ya wee ruo ọtụtụ ọrụ ịrịba ama dị iche iche n'ihi gịnị o jiri ihe ahụ ọ na-eme were kpọrọ ihe nke bụ eziokwu bụ na ekwenyesiri m ike na ọ bụrụ na i jiri ọkpụkpọ oku akpọrọ gị were kpọrọ ihe o nweghị ọlụ ịrịba ama Chineke enweghị ike isi n'aka gị wee lụọ maka na ihe niile nke ekwensu na-eme bụ adịgboroja nke Chineke na-eme nke ezi ya ka m dosakwa ọnụ ọzọ kwuo ya asị m na ọlụ ịrịba ama niile ekwensu nwere ike ịlụ bụ adịgboroja nye nke Chineke nwere ike ịrụ ebe ọ bụ na ekwensu nwere ike inye gị ikikere nke adịgboroja ya gị na-alụ ọlụ ịrịba ama dị iche iche ị jụọla onwe gị ajụjụ sị ọ bụrụ na m jiri ojiji ozi m dịka onye Chineke kpọrọ oku kpọrọ ihe ọ bụ na Chineke agaghị eji mgbe eji ozi wee karịa nke a bụ nri uche ka m bunyere gị ugbu a ọ bụ ya mere were ojiji ozi gị kpọrọ ihe dịka onye akpọrọ oku ịghọtala mgbe a na-ekwu okwu ịzụ ahịa nke ahụ bụkwa ịzụ ahịa n'ụdị nke ya n'ihi na Chineke anaghị esi n'eluigwe ada n'ala bịa eburu ofere na-ata ha ofere na onyinye ndị ahụ a na-enye n'ụlọ ụka bụ ozi Chineke ka eji ya na-eje eji agbata mmanụ patrol eji eme nke a gụnwa jikwa ya eri ihe gị na ezinụlọ gị ya bụrụ na ị chọrọ ị na-eto eto na ya bụ azụmahịa ahụ ị na-azụ dịka onye ọzụzụ atụrụ mkpa dị na ị ga-eji Chineke kpọrọ ihe were ya kpọrọsie ihe ike ọ bụghị naanị nke ahụ mgbe ogbugbu ọnụ buo ọnụ mgbe ị chọọ Chineke wepụta ike gị na ume gị niile chọọ Chineke n'ime mmụọ na eziokwu nke bụ eziokwu bụ na ọ gaghị ịpụtara gị ihe ya bụrụ na ekwensu nwere ike inye gị ikikere nke ya gị were rụọ ọrụ ịrịba ama ọzikwu nke Chineke bụ nke na ọ ga-enye gị ama mme na-aghọta ebe m na-aga ugbu a ihe
ọbụla ị na-eme were ya kpọrọ ihe. Nke a ka James Uche gwara anyị. James Praise Uche si dịka onye ọzụzụ atụrụ eji m ya were kpọrọ ihe. Eziokwu m anya m dị n'ihe m na-eme. Nke ọzọ bụkwa iji oge were kpọrọ ihe. Ọtụtụ n'ime anyị anaghị eji oge were kpọrọ ihe. Nke a jọgburu udele ma sigbo nkapi. Ọkacha nke n'ebe o metụtara azụmahịa anyị. Azụmahịa ga-ahụ tinye ya oge. Clement Charity Favor ndewo. Ọ dị mma, aga m aga n'ihe iwere mmadụ ugbu a. Onye ka mụ na-enọ biko kpọghachi nụla. Ịbatala n'Enyimba o. Ịbatala Amara. Onye agọziri agọzi ka bụ. Abụ ụtọ ọkwa onye nwe m gọziara m gị n'aha Jizọs. Amị o. Okwu niile ndị ka ukwuu n'eziokwu. Ndewo. Anyị bụ onye agọziri agọzi n'ezie. Gbasara azụmahịa, azụfọ m ahịa mgbe ahụ ndịra m ike. Adụfụ m eji igwe m gaa ahịa ọhụụ tụọ ya nga mfụcha ahịa ma eburu ha ahịa m nlọdụ m eburu gaa ahịa ụlọ gere. Ejifọ m ya mee ihe efu. So n'ihi nke ahụ ọbụla mmadụ ga-eme itinye ya isi ọ ga-enye uru. Mgbe m bịara edula agaghị takwara ahịa, agadị m arụ ọrụ ubi rụfụta ya rụfụta. Hụọ ịgbọrọ m ahụ ọkwụrụ m akpa okwu omere ya gwekwere mee ihe ndịla ezinụlọ. Onye nwe m gọzie gị n'aha Jizọs. Amen. Ụfọdụ n'ime ndị nne na nna ahụ kasiri ha ike, gbasie ha ike nke ukwuu, mana ha chịrịla ọkụ chinye ụmụ ha na. Ị mara na nne gị ahụ m tara azụ unu, erefuchara akwa m niile, erefuchiri m nke a, refuchie nke ọzọ. Mama ahụ kasiri gị ike. Ọ dị mma, emepere gị ahịa taa, echi gị iri kpọọ mama. Emepere gị ahịa echi, nwanne echi gị iri kpọọ. Lee n'ubi ọwụkwanụ, gaa n'ubi bụọ n'ahịhịa, ị gaghị evọta ite ahịhịa. Adịghị ihe ọbụla ume m kwere gị ime. Ọ bụ si ụtụtụ labụ ga-etụtụrụ ashịrị gawakwa rọwakwa ashịrị ile nọ na vileji la ndị ịrụ ashịrị ile. Ọ dị nụ mma, nke a adabaghị adaba. Ọtụtụ mgbe gị na-akpọ ụmụ gị ndị a ma ha rụtara ma ha arụtaghị, ịkwara na ụmụ gị ndị nwaanyị kwaba na akwụna. N'ihi gịnị? Ha chọrọ ime ka obi tọọ mama ha mma, ka obi tọọ mama ha ụtọ, ka ha nwere ike kpata ego bịa nye mama ha. Biko mama, ahịa ntakịrị ahụ emepere gị n'ụlọ, were ya kpọrọ ihe. Ụfọdụ n'ime anyị ka ụmụ anyị bidoro anya ahịa okporoko, ụmụ anyị bidoro anyị ahịa mbasa, onye ụwa were anya na ihe ndị ọzọ dị iche iche. Mana kama oke ga na-azụpụta ahịa, gị na-egwere ego na-elokola yi ọtụtụ. Ama m ihe m ga-ekwu n'ihi nke a. Ọ dịghị mma. Ọkụ ị na-akwanye ụmụ gị n'ahụ ga-enyekwanụ gị nsogbu, ọ ga-ala gị n'isi. Uche gị dere ya. Kwa ụbọchị nwa gị hụ na ịkpọọla n'ekwentị, obi amapụ ya n'ihi na onwe ihe ọzọ iji maka ịkpọ na-awụ chọrọ m. Ọtụtụ mgbe gị na-agba ha akwụkwa ma ịvụ ọnụ, ịmala ahụ m tara n'elu isi. Ifu itekwa ọnụ ka ya ere ha m dị gwa mbụlezi sitala ịdị nwa gị ohi. Michelle Jenny isi ọtụtụ ndị mmadụ na-azụ ahịa na-eme gịnị na-eji asị ere ahịa, na nke a bụ ihe kwesịrị ekwesị. Ọzọ, ọ ga-enyere onye ahụ aka ịga ọrụ n'oge. Onweghị ihe yiri ịga ọrụ n'oge. Isi even self, ọ ga na-eji eziokwu na-ere ahịa, Chineke na-emere onwe ya gịnị. Aha Emijo Clovia Okoro John biko, ndị ọkpara aka n'isi Okoro John na-ezibata ozi na enwere ihe na-ekwesịghị ịnọ n'etiti ndị mmadụ Chineke kere eke na Okigwe Road, ebe roundabout ahụ ke bụ na onwe onye kpọpụrụ n'ụwa tọgbọrọ na ebe roundabout Okigwe Road. Biko ebusam ikpere na-arịọtụ ndị ọ tụrụ aka n'isi, biko nụ ka a ga wepụ ya. Nke abụghị ihe kwesịrị mmadụ nlereanya. Unu ahụlanụ na mpaghara Okigwe Road ebe roundabout ahụ bụ ebe mepere emepe. Biko ebusam ikpere n'ala. Ekele dịrị ndị ọkpara aka n'isi n'ihi na m maara dịka m kwupụrụ okwu a ugbu a, ha azọpụla njem. Ndewe nụla. Onye ka anyị na-enọ? Onye agọziri agọzi ka ebe ị ga-agbapụ ya ọsọ nụla. Aha m bụ Chinenye Emenike. Gbapụ na ya ọsọ. Gaa n'ihu. Achọmara ihe na-ekwu eziokwu maka eji m ere nri afịa bifo.
maka na ọ bụ na-abịa ọfịs m ga-abịa ya wuru ndị ụmụntakịrị ndị na-aga skuul azụtala n'ụtụtụ eela etiri ịchara ma abịa mata na ọwụ ozere ịtụtụ ọfịs ọ gafeela m ejitela m nwanna ma abịa mata na-abịa were ya kpọrọ ihe na-abịa ọfịs n'ogige rewa ahịa mana mgbe m nọ na-abịa n'isi echere m ọwụ ndị mmadụ na-eme eri ahịa na ọwụ ndị nka na ndị ọzọ ama m na ọwa na-abịa n'oge ma abịa mata ma abịawa oge nri m anọghị na-ede n'ala na-eresi ya wee mmadụ ịbịa n'oge mara ihe ị na-eme mara mgbe ị kwesịrị iji na-abịa ọ ga na-adị mma aka mara gaa n'ihu Chineke gọzie gị. Amen. Ndewo Anayo Anthony esi n'okwu adabara adaba Okechukwu Ụzọma o nsogbu adị oge agwụwala agwụwe no aga m ejela mmiri n'oge na-adịghị anya Don Wiz Chibuike Aja ndewo isi onye ọbụla jiri azụmahịa ya kpọrọ ihe ụfọdụ n'ime anyị bụ ndị ntorobịa ka na-etolite anyị nwere akara aka iti egwu ịgụtụbedị agụtụ ịchọwala ịghọ Davido na Wizkid nwebedị nke ịgụrụ agụ ịgbapụchala ntị gbapụ anya gbapụ ire gbapụ afọ gbapụ abụba aka ịgbapụola ma ike nwebe na-ịgbapụbe gụọkwana egwu ọ bụ egụchabe egụtụkwana ụwa asị ya n'ofu tii n'ofunu ka akpụwa na akpụ nwebe nke iwepụtara etuwela gị aha imeela isi dada ibugharịwala isi dada hey Davido on the beat gị ko nwebekwa nke echetara aja gụọkwana anya abalị mụọ anya abalị kompozu egwu ọ dị egwu onye ka a na-agwa ya wee bụrụ ya ụfọdụ n'ime ndị nwaanyị ha aghọọla emergency Tiwa Savage ichefuo na a na-ejikere ihe ndị a niile jikere a na-amụ ya amụ ya wee bụrụ Ikenna Augustine zibatara ozi Mr. Point and Kill sitere Shoe Plaza ka eke mere akwago ama ihe na point na-eke ilo ọ dị mma opu ehi Fidelis Chizara mo Miriam Adako ese ka anyị bụrụ anyị ndewe no isi dala obi ụtọ ndị abịa ọ dị mma lekwakwa anya ma ọ bụ ebe a ka m na-aga ịkwụsịkwa ugbu a mmadụ iji azụmahịa ya were kpọrọ ihe ọ dị mma ma m nwekwara ozi Obika ka m hụkwa ihe ọ ga-eme m taa ọ dị mma ọ si iji hụ na anyị ga-eji azụmahịa anyị maọbụ ọrụ anyị were kpọrọ ihe ndị a dị mkpa nke mbụ bụ ịbịa ihe n'oge nke abụọ bụ itinye uchu n'ahịa ahụ anyị na-arụ nke atọ bụ ikwu eziokwu nke anọ bụ achọọ gị ka ahụ gị mgbe ahụ a chọrọ gị nke dịka ọzọ ya bụ ka ihe na-eme bụrụ gịnị egedege ịghọtala ka ọ ghara ịbụ gịnị adịgboroja ebe a ka anyị na-awụsọwa site n'aka Obika Steven Okezie ngwa buru nri a dosara anyị ka ọ ga-abịa izu ụka ọzọ ka ibuteghachi ya ndewe nọla ebe a ka anyị na-awụsọwa maka na eziokwu m ahụrụ m Presh n'anya nke ukwuu ọ naghị ara ahụ o tibatala isi ọ bịala abịa iji ọrụ ya were kpọrọ ihe ahụrụ m ya n'anya nke ukwuu Presh ka ị mere ndewe nọla ahụrụ m gị n'anya nke ukwuu n'oge na-adịghị anya Presh ga-eburu oche nke ya wee bata maka na ahụrụ m ya ọ na-eme ọja kapụ ha alaeze aha isi eme m nya ma echefuo na m sị na m ga-akị ya eze ya ma m nọ ihe ọ na-etetu n'eze ya ọ na-eji ọ jara m ya ụta ma echefuo ihe m sị na m ga-eme ya kama otu ụbọchị ihe a ga-apụ m n'anya ndewo biko gị na-ekwensị erikọdịla nri ma ya fọdụzie nke iji ngaji ogologo emenyere ndị ebe emenyere ndị ebe a ịghọtala ebe m na-aga ugbu a maka na anọ m n'ebe bere ugo bere nke si n'ibe ya ma mbe nkukwa ya ohoha ebe m nwa nọta ịhụrụ n'izuụka bụ nkukwa ekwela ka mmiri a na-ezo n'ugbochie gị ihe ọbụla mmiri nọ n'ọrụ ya otu akwa ka m onwe m chọrọ ka ị nọrọ n'ọnụ gị were ihe ị na-eme were ya were kpọrọ ihe ọbara agaghị awụ n'okporo ụzọ anyị agaghị akwụcha aka tinyere ọkụkọ akị onye ahụrụ taa ka ahụ ya echibe ekpere mụ na gị ịghọtala ihe ọma agaghị eme gị n'azụ onye agọziri agọzi ka ịbụ ka ọ dị ugbu a enyi m onye m hụrụ n'anya amara eburula ochie ya ụbọchị nta ka ịchọ n'Owere nchi ụbọchị nta ka ịchọ n'Owere nchi ndụ mmiri ndụ azụ lee onye hụrụ taa ka ahụ ya echi kụfọ jifọ kụfọ ala afọ